Akwụkwọ mbụ nke Samuel, isi nke mbụ. Ma otu nwoke nke Ramataim Zofim nke ugwu Ifrem dị, aha ya bụ Elkana nwa Jeroram, nwa Eliahu, nwa Tohu, nwa Zuf onye Efrata. O nwekwara ndị inyom abụọ, aha otu bụ Hana, aha nke ibe ya bụ Penina. Penina nwere ụmụ, ma Hana enweghị ụmụ. Nwoke a wee si n'obodo ya na-arịgokwa afọ ịkpọ isiala na ịchụrụ Jehova nke usuu niile nke ndị agha àjà n'ime Shilo. Ọ bụkwa n'ebe ahụ ka ụmụ ndị ikom Elai abụọ bụ Hofni na Finehas, ndị nchụaja Jehova nọ. Ụbọchị ahụ wee ruo, Elkana wee chụọ àjà nye Penina nwunye ya oke ụfọdụ, nyekwa ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom niile. Ma o nyere Hana oke mmadụ abụọ, n'ihi na ọ bụ Hana ka ọ hụrụ n'anya. Ma Jehova mechiri akpa nwa ya. Onye mkpagbu ya wee kpasuo ya iwe nke ukwuu, imekpa ya ahụ, n'ihi na Jehova mechiri akpa nwa ya. Ọ bụkwa otu a ka Elkana na-eme kwa afọ, mgbe ọbụla Hana rigoro n'ihu Jehova. Otu a ka Penina na-akpasu ya iwe, o wee kwaa akwa ghara iri ihe. Elkana bụ di ya wee sị ya, Hana, n'ihi gịnị ka ị na-akwa akwa? Ọ bụkwa n'ihi gịnị ka ị na-erighị ihe? Ọ bụkwa n'ihi gịnị ka obi gị jọrọ njọ? Mụ onwe m adịghị mma n'ebe ị nọ karịa ụmụ ndị ikom 10. Hana wee bilie mgbe ha risiri ihe n'ime Shilo, mgbe ha ṅụsịkwara ihe ọṅụṅụ. Ma Elai bụ onye nchụaja na-anọkwasị n'oche ya n'akụkụ awara ụzọ ụlọ ukwu Jehova. O wee dee Hana ilu na mkpụrụ obi, o wee kpere Jehova, kwasie akwa ike. O wee kwee nkwa sị, Jehova nke usuu niile nke ndị agha, ọ bụrụ na ị na-elekwasị anya n'ezie na mweda n'ala nke ohu gị nwanyị, ọ bụrụ na ị cheta m, ghara ichezọ ohu gị nwanyị, wee nye ohu gị nwanyị nwa nwoke, m ga-enyekwa ya Jehova ụbọchị ndụ ya niile. Agụba agaghị agakwa n'elu isi ya. O ruo mgbe o kpere ọtụtụ ekpere n'ihu Jehova, na Elai na-arịba ọnụ ya ama, ma Hana ya onwe ya na-ekwu okwu n'obi ya, naanị egbugbere ọnụ ya na-eme ụkpọrọ, ma anụghị olu ya. Elai wee chee na ọ ṅụbigara mmanya ókè. Elai wee sị ya, ruo ole mgbe ka ị ga-aṅụbiga mmanya ókè, wezuga mmanya vaịn gị n'ahụ gị? Hana wee zaa sị, mba, onye nwe m, nwanyị nke mmụọ ya dị arọ ka m bụ, ọ dịghị mmanya vaịn maọbụ ihe ọṅụṅụ nke na-aba n'anya m ṅụrụ, kama awụsiri mkpụrụ obi m n'ihu Jehova. Agụla ohu gị nwanyị na nwanyị jọgburu onwe ya, n'ihi na ọ bụ n'ọtụtụ ntụgharị uche m na mkpasu iwe m ka m siteworo kwuo okwu ruo ugbu a. Elai wee zaa sị, laa n'udo. Chineke Izrel nyekwa gị arịrịọ gị nke ị rịọworo n'aka ya. Hana wee sị, ka nwaanyị nke na-ejere gị ozi hụta amara n'ihu gị. Nwaanyị ahụ wee jee ije ya, rie ihe, ihu ya agbarịkwa n'ihi ya ọzọ. Ha wee bilie n'isi ụtụtụ, kpọọ isiala n'ihu Jehova, wee lọta, baa n'ụlọ ha ruo Rema. Elkana wee mara ahụ Hana nwunye ya. Jehova wee cheta ya. O ruo n'ọgbụgba afọ na Hana tụrụ ime, mụọ nwa nwoke.
o wee kpọọ aha ya Samuel sị, n'ihi na ọ bụ n'aka Jehova ka m rịọworo ya. Nwoke ahụ bụ Elkana na ụlọ ya niile wee rigo ịchụrụ Jehova àjà afọ na nkwa ya. Ma ha na-arịgoghị, n'ihi na ọ sịrị di ya, ruo mgbe a ga-eme ka nwata hapụ ara, m ga-emekwa ka ọ bịa, ka e wee hụ ya anya n'ihu Jehova. O wee biri n'ebe ahụ ruo mgbe ebighị ebi. Elkana bụ di ya wee sị ya, mee ihe dị mma n'anya gị, nọdụ ruo mgbe ị meworo ka ọ hapụ ara. Naanị ka Jehova mee ka okwu ya guzosie ike. Nwaanyị ahụ wee nọdụ nye nwa ya ara ruo mgbe o mere ka ọ hapụ ara. Ma mgbe o mere ka ọ hapụ ara, o wee kuru ya n'aka ya rigo, chịrịkwa oke ehi 3 na 1 efa ụtụ ọka na 1 karama akpụkpọ mmanya vaịn, wee mee ka ọ baa n'ụlọ Jehova na Shilo. Nwata ahụ bụ naanị nwata. Ha wee gbuo oke ehi ahụ, wee mee ka nwata ahụ bịakwute Eli. Hana wee sị, biko onyenwe m, mkpụrụ obi gị ga na-adị ndụ, onyenwe m. Mụ onwe m bụ nwaanyị ahụ nke guzoro onwe ya nso n'ebe gị nọ ikpere Jehova. Ekpere banyere nwata nke a ka m kpere. Jehova wee nye m arịrịọ nke m rịọrọ n'aka ya. Ọzọkwa, mụ onwe m emewo ka arịọtara ya Jehova n'ụbọchị niile ọ na-adị ndụ ya. Ya onwe ya bụ onye arịọtaworo nye Jehova. Eli wee kpọọ isiala nye Jehova n'ebe ahụ. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 2. Hana wee kpee ekpere sị, ọ na-atọ obi m ụtọ n'ime Jehova. Mpi m adịwo elu n'ime Jehova. Ọnụ m asawo mbara n'elu ndị iro m, n'ihi na aṅụrịwo m ọṅụ na nzọpụta gị. Ọ dịghị onye dị nsọ dịka Jehova, n'ihi na ọ dịghị onye ọzọ ma ọ bụghị gị. Ọ dịghịkwa oke nkume ọbụla dịka Chineke anyị. Unu ekwula ọtụtụ okwu dị elu elu, ka oke okwu ghara isi n'ọnụ unu pụta, n'ihi na Chineke nke ọmụma ihe ka Jehova bụ. A na-esitekwa n'aka ya atụ omume. Anyajiwo ụta ndị ike, ma ndị na-asụ ngọngọ ewerewo ike kee onwe ha dịka ihe okike. Ndị afọ juru emewo onwe ha ndị egoro ọrụ n'ihi nri, ma agụụ agụbiwo ndị ọ na-agụ. Ebe nwaanyị aga mụworo ụmụ 7, ma nwaanyị nke nwere ọtụtụ ụmụ atawo ahụ. Jehova na-eme ka ọ nwụọ, ọ na-emekwa ka adị ndụ. Ọ na-eme ka arịda ruo ala mmụọ, ọ na-emekwa ka arịgota. Jehova na-anapụ mmadụ ihe, na-emekwa ka ọ bụrụ ọgaranya. Ọ na-eme ka adị ala, ọ na-emekwa ka adị elu. Ọ na-eme ka onye na-enweghị ike si n'aja bilie. Ọ na-esi n'ebe ikpofu ahịhịa welie ogbenye elu, ime ka ha na ndị isi nọdụ, na ime ka ha keta ocheeze nsọpụrụ. N'ihi na Jehova nwe ogidi niile nke ụwa. O dowokwa elu ụwa dum mmadụ bi n'elu ha. Ụkwụ dị ebere ya ka ọ na-edebe, ma a ga-eme ka ndị na-emebi iwu ya debe ọnụ ha du n'ọchịchịrị. N'ihi na ọ bụghị ike ka mmadụ ga-eji karịa n'ike. A ga-etipịa ndị na-achọ Jehova okwu. Ọ ga-amakwasị ha egbe eluigwe n'eluigwe. Jehova ga-ekpe nsọtụ niile nke ụwa ikpe. Ọ ga-enyekwa eze ya ike, meekwa mpi onye ya etere mmanụ ka ọ dị elu. Elkana wee lagharịa ma ruo ụlọ ya. Nwata ahụ wee na-ejere Jehova ozi n'ihu Eli bụ onye nchụaja. Ma ụmụ ndị ikom Eli
bụ ndị jọgburu onwe ha, ha amaghị Jehova. Ikpe ekpere banyere ndị nchụaja n'ebe ndị Izrel nọ bụ nke a: mgbe nwoke ọbụla na-achụ àjà, nwa okorobịa nke onye nchụaja wee bata, mgbe a na-esi anụ, nduru nke wara eze atọ dị n'aka ya, o wee dọba ya n'ite ọkụ, maọbụ n'ite isi mmiri, maọbụ n'ite isi anụ, maọbụ n'ite ọzọ. Ihe ọbụla ndudu ahụ dụlitere ka onye nchụaja na-ewere na ya. Otu a ka a na-eme Izrel niile n'ime Shilo, bụ ndị na-abịa n'ebe ahụ ọzọ tupu ha esure abụba ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ. Nwa okorobịa nke onye nchụaja bịara sị nwoke ahụ nke na-achụ àjà, nye anụ iruru onye nchụaja. Ọ gaghị anarakwa anụ esiri esi n'aka gị, kama anụ ndụ. Ma ọ bụrụ na nwoke ahụ asị ya, ha agaghị esure abụba ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ dịka a na-eme taa, emesịa nara n'onwe gị dịka mkpụrụ obi gị si achọ. Ọ ga-asịkwa, mba, kama ugbu a ka ị ga-enye m, ma ọ bụrụ na ị nyeghị m ga-anara ya n'ike. Mmehie ụmụ okorobịa ahụ wee dị ukwuu hinne n'ihu Jehova, n'ihi na ndị ikom ahụ na-eleli onyinye ịnata ihu ọma nke Jehova. Ma Samuel na-eje ozi n'ihu Jehova bụrụ nwata. E were wokwa efọd nke akwa ọcha kee ya dịka ihe okike. Nne ya wee mere ya uwe mwụda nta, chigoro ya akwa afọ, mgbe o soro di ya rigo ịchụ àjà afọ. Ilaị wee gọzie Elkana na nwunye ya sị, Jehova doro gị mkpụrụ site na nwaanyị a n'ọnọdụ ihe nrịọta arịọtara Jehova. Ha wee laa n'ebe ahụ, n'ihi na Jehova letara Hana, o wee tụrụ ime, mụọ ụmụ ndị ikom atọ na ụmụ ndị inyom abụọ. Nwata ahụ bụ Samuel wee na-eto n'ụlọ Jehova. Ma Elaị emewe agadi nke ukwuu, o wee nụ ihe niile ụmụ ya ndị ikom na-eme Izrel niile, na otu ha na-eso ndị inyom ahụ edina, bụ ndị na-ezukọ n'ụsụ n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute. O wee sị ha, n'ihi gịnị ka unu na-eme ihe dị ka ihe ndị a? N'ihi na mụ onwe m na-anụ ihe ọjọọ niile unu n'ọnụ ndị nke a niile. Mba ụmụ m, n'ihi na ọ dịghị mma, bụ akụkọ nke mụ onwe m na-anụ. Unu na-eme ka ndị Jehova jehie. Ọ bụrụ na mmadụ emehie megide mmadụ, Chineke ga-ekpekwa ya ikpe. Ma ọ bụrụ na ọ bụ Jehova ka mmadụ na-emehie megide, onye ga-ekpere Jehova ekpere banyere ya? Ma ha egeghị ntị olu nna ha, n'ihi na ọ tọrọ Jehova ụtọ ime ka ha nwụọ. Nwa okoro ahụ bụ Samuel wee na-eto na-aga n'ihu. O wee dị mma ma n'ebe Jehova nọ ma n'ebe mmadụ nọ. Onye nke Chineke wee bịakwute Elaị sị, otu a ka Jehova sịrị, ekpughere m onwe m n'ezie n'ụlọ nna gị mgbe ha nọ n'Ijipt bụrụ ohu nye ụlọ Fero. Esi m n'ebo niile nke Izrel họpụta ya ịbụrụ m onye nchụaja, irigoruo ebe ịchụ àjà m, isure ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, iyiri efọd n'ihu m. Enyekwara m ụlọ nna gị àjà ọkụ niile nke ụmụ Izrel. N'ihi gịnị ka unu na-azọkwasị m àjà ụkwụ, zọkwasịkwa onyinye ịnata ihu ọma m nke m nyeworo n'iwu n'ebe obibi m? I wee na-asọpụrụ ụmụ gị ndị ikom karịa m. Ime onwe unu ka unu maa abụba site n'ihe kachasị mma nke onyinye ịnata ihu ọma ọbụla nke Izrel bụ ndị m. N'ihi nke a,
Ọ bụ ihe si n'ọnụ Jehova bụ Chineke Izrel pụta. Ọ bụ ezie na m siri n'ụlọ gị na ụlọ nna gị ga-ejegharịa n'ihu m ruo mgbe ebighị ebi. Ma ugbu a, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Ya bụrụ m ihe arụ, n'ihi na ndị na-asọpụrụ m ka m ga-asọpụrụ, ma a ga-akpọ ha ihe efu bụ ndị na-elelị m. Lee, ụbọchị na-abịa na m ga-ebipụ ogwe aka gị na ogwe aka ụlọ nna gị, na agadi agaghị adị n'ụlọ gị. Ị ga-elegidekwa onye mkpagbu n'ebe obibi m. N'ezi ihe niile nke Chineke ga-emere Izrel, agadi agaghị adịkwa n'ụlọ gị ụbọchị niile. Ma nwoke nke dịrị gị, nke m na-agaghị ebipụ n'ebe ịchụ àjà m, ga-abụ ime ka anya gị abụọ hụbie ụzọ, na imekwa mkpụrụ obi gị ahụ. Ọmụmụ niile nke ụlọ gị ga-anwụ tupu ha eruo agadi. Nke a ga-abụkwara gị ihe ịrịba ama nke ga-abịakwasị ụmụ gị abụọ bụ Hofni na Finehas n'otu ụbọchị ka ha abụọ ga-anwụ. Ma m ga-eme ka onye nchụàjà nke kwesịrị ntụkwasị obi bilitere m. Ọ bụ dịka ihe si dị nke dị n'ime obi m na n'ime mkpụrụ obi m ka ọ ga-eme. M ga-ewukwara ya ụlọ kwesịrị ntụkwasị obi. Ọ ga-ejegharịkwa n'ihu onye nke m etere mmanụ ụbọchị niile. Ọ ga-erukwa na onye ọbụla nke fọdụrụ n'ụlọ gị ga-abịa ịkpọ isi ala nye ya n'ihi ego nta nke ọlaọcha na ogbe achịcha. Ọ ga-asịkwa, biko, tinye m n'otu ụzọ ọrụ nchụàjà ka m wee rie iberibe achịcha. Akwụkwọ mbụ nke Samuel, isi nke 3. Nwata ahụ bụ Samuel wee na-ejere Jehova ozi n'ihu Eli. Okwu Jehova wee dị oke ọnụ na mgbe ahụ. Ọ dịghị ọhụ ekwusara. O ruo n'ụbọchị ahụ, mgbe Eli na-edina n'ala n'ebe ya, ma anya ya malitere ịhụ inyoghị na ọ pụghị ịhụ ụzọ. Mgbe oriọna Chineke aka anyụghị anyụ, mgbe Samuel na-edina ala n'ụlọ ukwu Jehova, ebe igbe Chineke dị, Jehova kpọrọ Samuel oku, o wee sị, lee m. O wee gbakwuru Eli sị, lee m, n'ihi na ị kpọrọ m oku. Ọ sị, akpọghị m oku. Jeghachi dina ala. O wee jee dina ala. Jehova wee kpọkwa oku ọzọ sị, Samuel, Samuel. Samuel wee bilie jekwuru Eli sị, lee, n'ihi na ị kpọrọ m oku. Ọ sị, akpọghị m gị oku, nwa m. Jeghachi dina ala. Ma Samuel aka amaghị Jehova, ekpugheghịkwa okwu Jehova nye ya. Jehova wee kpọọ Samuel oku ọzọ nke ugboro 3. O wee bilie jekwuru Eli sị, lee m, n'ihi na ị kpọrọ m oku. Eli wee ghọta na Jehova na-akpọ nwa okoro ahụ oku. Eli wee sị Samuel, jee dina ala. Ọ ga-erukwa, ọ bụrụ na ọ kpọọ gị oku, na ị ga-asị, kwuo Jehova, n'ihi na ohu gị na-anụ. Samuel wee jee dina ala n'ebe ya. Jehova wee bịa guzo onwe ya kpọọ oku dịka ọ kpọrọ ugboro niile sị, Samuel, Samuel. Samuel wee sị, kwuo, n'ihi na ohu gị na-anụ. Jehova wee sị Samuel, lee, mụ onwe m na-eme ihe n'Izrel, nke ntị abụọ nke onye ọbụla na-anụ ya ga-azụ wuruwuru. N'ụbọchị ahụ, m ga-eme ka okwu niile nke m kwuworo banyere ụlọ ya guzosie ike megide Eli site na mmalite wee ruo ọgwụgwụ. Egosiwokwa m ya na mụ onwe m na-ekpe ụlọ ya ikpe ruo mgbe ebighị ebi n'ihi ajọ omume nke ọ mara.
n'ihi na ụmụ ya ndị ikom na-ewetara onwe ha nkọcha, ma o gbochighị ha. N'ihi ya, m wee ṅụọrọ ụlọ Eli iyi na agaghị ewere àjà ma ọ bụ onyinye ịnata ihu ọma kpuchie ajọ omume ụlọ Eli ruo mgbe ebighị ebi. Samuel wee dina ala ruo ụtụtụ, wee meghepụ ọnụ ụzọ ụlọ Jehova. Ma Samuel tụrụ egwu igosi Eli ọhụ ahụ. Eli wee kpọọ Samuel sị, "Samuel, Samuel, nwa m." O wee sị, "Lee m." Ọ sị, "Gịnị bụ okwu ahụ nke ọ gwara gị? Biko, ezonarịla m ya. Chineke mee gị otu a, meekwa gị ihe ọzọ otu a, ọ bụrụ na ịzonarị m okwu ọbụla sitere n'okwu niile nke ọ gwara gị." Samuel wee gosi okwu ahụ niile, ọ dịghịkwa ihe o zonarịrị ya. O wee sị, "Jehova ka ọ bụ, ya mee ihe dị mma n'anya ya." Samuel wee too, Jehova nọnyekwara ya. O kweghịkwa ka okwu daa n'ala sitere n'okwu ya niile. Izrel niile site na Dan wee ruo Bịasheba wee mara na emewo Samuel onye kwesịrị okwukwe iburu Jehova onye amụma. Jehova wee mee ka ahụkwa ya anya ọzọ n'ime Shilo, n'ihi na Jehova kpughere onwe ya nye Samuel n'ime Shilo n'okwu Jehova. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 4. Okwu Samuel wee ruo Izrel niile ntị. Izrel wee pụọ izute ndị Filistia ibu agha, wee maa ụlọ ikwu ha n'akụkụ Ebeniza. Ndị Filistia wee maa ụlọ ikwu ha na Efek. Ndị Filistia wee doo onwe ha n'usoro izute Izrel. Agha ahụ wee nọsaa, e wee tigbuo Izrel n'ihu ndị Filistia. Ha wee tigbuo n'etiti usoro ndị agha Izrel n'ọhịa ihe ha ka nnu ndị ikom 10. Ndị Izrel wee baa n'ọmụma ụlọ ikwu. Ndị okenye Izrel wee sị, "N'ihi gịnị ka Jehova tigbuoro anyị taa n'ihu ndị Filistia? Ka anyị si na Shilo wetara onwe anyị igbe ọgbụgba ndụ Jehova, ka ọ wee bata n'etiti anyị zọpụta anyị n'ọbụ aka ndị iro anyị." Ndị Izrel wee ziga na Shilo. Ha wee si n'ebe ahụ bute igbe ọgbụgba ndụ Jehova nke usuu niile nke ndị agha, onye bi n'etiti cherubim. Ụmụ ndị ikom Eli abụọ bụ Hofni na Finehas nọnyekwara igbe ọgbụgba ndụ Chineke n'ebe ahụ. O ruo, mgbe igbe ọgbụgba ndụ Jehova batara n'ọmụma ụlọ ikwu, Izrel niile tiri oke mkpu, ala wee daa ụda. Ndị Filistia wee nụ olu iti mkpu ahụ wee sị, "Gịnị bụ olu oke iti mkpu a n'ọmụma ụlọ ikwu ndị Hibru?" Ha wee mara na igbe Jehova abatawo n'ọmụma ụlọ ikwu. Ndị Filistia wee tụọ egwu, n'ihi na ha sịrị, "Chineke abawo n'ọmụma ụlọ ikwu ahụ." Ha wee sị, "Ahụhụ na-adịrị anyị, n'ihi na ihe dị ka nke a adịghị na mgbe gara aga. Ahụhụ na-adịrị anyị, onye ga-anapụta anyị n'aka chi ndị a dị ike nke ukwuu? Ndị a bụ chi nke nwere ihe otiti niile ọbụla tigbuo ndị Ijipt n'ọzara. Meenụ onwe unu ka unu dị ike, bụrụkwanụ ndị ikom unu ndị Filistia, ka unu ghara ịbụrụ ndị Hibru ndị ohu, dịka ha bụworo unu ndị ohu. Bụrụnụ ndị ikom, bukwa n'agha." Ndị Filistia wee buo agha, e wee tigbuo Izrel. Ha wee gbalaga nwoke ọbụla n'ụlọ ikwu ya. Oke ntigbu ukwu wee dị. Ọgụ nnu ndị ikom 315 bụ ndị ji ụkwụ eje wee dapụ n'Izrel. E wee were igbe Chineke. Ụmụ ndị ikom Eli abụọ bụ Hofni na Finehas nwụkwara. Otu nwoke onye Benjamin wee si n'usoro agha ahụ gbaa ọsọ bịaruo Shilo n'ụbọchị ahụ. Uwe mwụda ya niile dọwara adọwa, aja dịkwa ya n'isi. O wee bịa, ma lee,
Eli na-anọkwasị n'oche ya n'akụkụ ụzọ na-eche nche, n'ihi na obi ya na-ama jijiji n'ihi igbe Chineke. Nwoke ahụ wee bịa igosi ya n'obodo ahụ niile wee tie mkpu. Eli wee nụ olu iti mkpu ahụ sị, "Gịnị bụ olu ụzụ a?" Nwoke ahụ wee mee ngwa bata gosi Eli. Ma Eli gbara ọgụ afọ 418, anya ya abụọ guzoro eguzo, ọ pụghịkwa ịhụ ụzọ. Nwoke ahụ wee sị Eli, "Mụ onwe m bụ onye si n'usoro agha bịa. Mụ onwe m sikwa n'usoro agha gbalaga taa." O wee sị, "Gịnị bụ ihe mere nwa m?" Onye ahụ nke na-ezi ozi ahụ wee zaa sị, "Izrel agbalagawo n'ihu ndị Filistia. Ọzọkwa, oke ntigbu adịwo n'etiti ndị Izrel. Ọzọkwa, ụmụ gị ndị ikom abụọ bụ Hofni na Finehas anwụwo. E werewokwa igbe Chineke." O ruo mgbe ọ ghọtara igbe Chineke, na ọ si n'oche ya dala azụ n'akụkụ ọnụ ụzọ ámá, olu ya wee gbajie, o wee nwụọ. N'ihi na nwoke ahụ bụ agadi dịkwa arọ. Ya onwe ya kpekwara Izrel ikpe ọgụ afọ 2. Nwunye nwa ya bụ nwunye Finehas dị ime, ọ gaje ịmụ nwa. O wee nụ akụkọ ahụ na e werewo igbe Chineke, na nna di ya na di ya anwụwo. O wee ruru ala mụọ nwa, n'ihi na ime mere ya na mberede. Mana mgbe ọnwụ ya, ndị inyom ndị na-eguzo n'akụkụ ya wee kwuo sị, "Atụla egwu, n'ihi na nwoke ka ị mụworo." Ma ọ zaghị, ọ tụkwasịkwaghị obi ya na ya. O wee kpọọ aha nwa ahụ Elkabod sị, "Nsọpụrụ esiwo n'Izrel pụwa, n'ihi owuwe e were igbe Chineke, na n'ihi nna di ya na di ya." O wee sị, "Nsọpụrụ esiwo n'Izrel pụọ, n'ihi na e werewo igbe Chineke." Akwụkwọ mbụ nke Samuel isi nke 5. Ma ndị Filistia were igbe Chineke, ha wee si n'Ebeniza bubata ya na Ashdọd. Ndị Filistia wee were igbe Chineke bubata ya n'ụlọ Dagọn, dọba ya n'akụkụ Dagọn. Ndị Ashdọd wee bilie n'isi ụtụtụ n'echi ya, ma lee, Dagọn adapụwo ihu ya n'ala n'ihu igbe Jehova. Ha wee were Dagọn tinyeghachi ya n'ọnọdụ ya. Ha wee bilie n'isi ụtụtụ n'echi ya, ma lee, Dagọn adapụwo ihu ya n'ala n'ihu igbe Jehova. Ma e bipụwo isi Dagọn na ọbụ aka ya abụọ. Ha wee tọgbọrọ na mbata ụzọ. Naanị akụkụ ya nke bụ azụ fọdụrụ. N'ihi ya, ndị nchụaja Dagọn na ndị niile nke na-aba n'ụlọ Dagọn adịghị azọkwasị ụkwụ na mbata ụzọ Dagọn na Ashdọd ruo taa. Aka Jehova wee dị arọ n'ahụ ndị Ashdọd. O wee kpochapụ ha, werekwa Emrọn tigbuo ha, bụ Ashdọd na oke ala ya niile. Ndị ikom Ashdọd wee hụ na ọ dị otu a, ha wee sị, "Igbe Chineke Izrel agaghị anọgide n'etiti anyị, n'ihi na aka ya esikawo ike n'ahụ anyị na ahụ Dagọn bụ chi anyị." Ha wee ziga chịkọtara onwe ha ndị isi niile nke ndị Filistia sị, "Gịnị ka anyị ga-eme igbe Chineke Izrel?" Ha wee sị, "Ka e buru igbe Chineke Izrel gbaa gburugburu ruo Gat." Ha wee buru igbe Chineke Izrel gbaa gburugburu ruo ebe ahụ. O ruo mgbe ha busịrị ya gburugburu, n'aka Jehova dịgidere obodo ahụ n'ọgbụgba aghara dị ukwuu hinne. O wee tigbuo ndị ikom obodo ahụ site n'onye nta wee ruo onye ukwu. Emrọd wee gbapụọ n'ahụ ha. Ha wee ziga igbe Chineke ruo Ekrọn. O ruo mgbe igbe Chineke bịaruru Ekrọn,
ndị Ekron tiri mkpu sị, "Ha eburuwo igbe Chineke Izrel gbaa gburugburu bịakwute anyị, ime ka anyị na ndị anyị nwụọ." Ha wee ziga chịkọta ndị isi niile nke ndị Filistia sị, "Zilaga igbe Chineke Izrel ka ọ laghachikwa n'ebe ya, ka ọ wee ghara ime ka anyị na ndị anyị nwụọ, n'ihi na ọgbụgba aghara nke ọnwụ dị n'obodo ahụ niile. Ọ dị anụ nke ukwuu bụ aka Chineke n'ebe ahụ." Ndị ikom kwa, ndị na-anwụghị, e were emerọd tigbuo ha. Ntịkọ obodo ahụ wee rigoruo eluigwe. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 6. Igbe Jehova wee dị n'ọhịa ndị Filistia ọnwa 7. Ndị Filistia wee kpọọ ndị nchụaja na ndị na-ajụ ase sị, "Gịnị ka anyị ga-eme igbe Jehova? Mee ka anyị mara ihe anyị ga-eji zilaga ya n'ebe ya." Ha wee sị, "Ọ bụrụ na unu ezilaga igbe Chineke Izrel, ezilagala ya n'aka efu, kama unu aghaghị inyeghachi ya aja ikpe ọmụma. Mgbe ahụ, a ga-eme ka ahụ unu dị ike. A ga-emekwa ka unu mara ihe mere a na-ewezugaghị aka ya n'ahụ unu." Ha wee sị, "Gịnị ga-abụ aja ikpe ọmụma ahụ nke anyị ga-enyeghachi ya?" Ha wee sị, "Dịka ọnụọgụgụ ndị isi ndị Filistia dị, ọ bụ emerọd ọlaedo 5 na oke ọlaedo 5 ka unu ga-enyeghachi, n'ihi na otu ihe otiti dịrị ha niile, dịkwara ndị isi unu. Unu ga-emekwa onyinye emerọd unu na onyinye oke unu nke na-ebibi ala unu. Unu ga-enyekwa Chineke Izrel nsọpụrụ. Eleghị anya, ọ ga-eme ka aka ya dị mfe pụọ n'ahụ unu, na n'ahụ chi niile unu, na n'ala unu. N'ihi gịnịkwa ka unu na-eme ka obi unu dị arọ, dịka ndị Ijipt na Fero mere ka obi ha dị arọ? Mgbe ọ kwara ha emo, ha ezilagaghị ha, ha wee laa. Ma ugbu a, werenụ ihe mee otu ụgbọ ala ọhụrụ. Cherekwa nne ehi 2 nke na-enye ụmụ ara, nke ọ dịghị mgbe ihe oku rigokwasịrị ha. Kegidekwanụ ehi ahụ n'ụgbọala, mee ka ụmụ ha si n'iso ha n'azụ lọta n'ụlọ. Werekwanụ igbe Jehova tinyekwasị ya n'ụgbọala ahụ. Tinye ihe ọlaedo ahụ nke unu na-enyeghachi ya ka ọ bụrụ aja ikpe ọmụma n'igbe nta n'akụkụ ya. Zilagakwanụ ya ka o wee laa. Leekwanụ, ọ bụrụ na ọ rigo n'ụzọ oke ala ya ruo Bet-Shemesh, ya onwe ya emewo anyị oke ihe ọjọọ a. Ma ọ bụrụ na ọ rigoghị otu a, anyị ga-amakwa na ọ bụghị aka ya tigburu anyị. Ihe ndaba ka ihe ahụ bụ nke dabara anyị." Ndị ikom ahụ wee mee otu a. Ha chịrị nne ehi 2 nke na-enye ụmụ ara, kegide ha n'ụgbọala ahụ, mechibido ụmụ ha ụzọ n'ụlọ. Ha wee tụkwasị igbe Jehova n'ụgbọala ahụ, na igbe nta ahụ, na oke ọlaedo, na onyinye emerọd ha. Ehi ahụ wee jezie n'ụzọ ruo ụzọ Bet-Shemesh. Ọ bụ n'otu ụzọ atụliri atụli ka ha jere, na-eje na-eti mkpu. Ha ewezugaghịkwa onwe ha n'aka nri ma ọ bụ n'aka ekpe. Ndị isi ndị Filistia wee na-ejeso ha n'ụzọ ruo oke ala Bet-Shemesh. Ma ndị Bet-Shemesh na-ebi ọka wit ha na ndagwurugwu. Ha wee welie anya ha hụ igbe ahụ, ṅụrịa ọṅụ ịhụ ya.
ụgbọala ahụ wee baa n'ubi Joshua bụ onye Bet-Shemesh guzo n'ebe ahụ. Nkume ukwu dịkwa n'ebe ahụ. Ha wee kpọwa osisi ụgbọala ahụ, suo ehi abụọ ahụ ọkụ ịbụ ihe àjà nsure ọkụ a na-esurere Jehova. Ndị Livayị wee buda igbe Jehova na igbe nta nke dị n'akụkụ ya, nke ihe ọlaedo ahụ niile dị n'ime ya. Ha wee tụkwasị ha na nkume ukwu ahụ. Ndị ikom Bet-Shemesh wee suo àjà nsure ọkụ, chụọkwara Jehova àjà ọzọ n'ụbọchị ahụ. Ndị isi ise nke ndị Filistia wee hụ ya, laghachi ruo Ekrọn n'ụbọchị ahụ. Ndị a bụ emerọọdụ ọlaedo nke ndị Filistia nyeghachiri ịbụ àjà ikpe ọmụma ịchụrụ Jehova. Ashdọd were otu, Geza were otu, Ashkelọn were otu, Gat were otu, Ekrọn were otu. Oke ọlaedo kwa, dịka ọnụọgụgụ obodo niile nke ndị Filistia si dị, bụ nke ndị isi ise ahụ nwere, site n'obodo e wusiri ike wee ruo obodo nta nke na-enweghị mgbidi, wee ruo nkume ukwu ahụ bụ Ebel, nke ha dọbara igbe Jehova n'elu ya. Ọ dị n'ubi Joshua bụ onye Bet-Shemesh ruo taa. O wee tigbuo ụfọdụ n'ime ndị ikom Bet-Shemesh n'ihi na ha lere anya n'ime igbe Jehova. O wee tigbuo n'etiti ndị Izrel ọgụ ndị ikom 310, ọgụ nnu ndị ikom 550. Ndị Izrel wee ruo uju, n'ihi na Jehova tigburu ntigbu ukwuu n'etiti ndị Izrel. Ndị ikom Bet-Shemesh wee sị, "Onye pụrụ iguzo n'ihu Jehova bụ Chineke nsọ a? Ọ bụkwa onye ka ọ ga-esi n'ebe anyị nọ rigokwuru?" Ha wee zigara ndị bi na Kiriat Jearim ndị ozi sị, "Ndị Filistia ebughachiwo igbe Jehova. Rịdatanụ, bugo ya n'ebe unu nọ." Akwụkwọ mbụ nke Samuel isi nke 7. Ndị ikom Kiriat Jearim wee bịa, bugo igbe Jehova, bubata ya n'ụlọ Abinadab n'ugwu nta ya, doo Elieza nwa ya nwoke nsọ idebe igbe Jehova. O ruo, site n'ụbọchị igbe ahụ nọdụrụ na Kiriat Jearim, n'ụbọchị bara ụba, o wee dị 100 afọ, ụlọ Izrel niile wee kwaso Jehova. Samuel wee gwa ụlọ Izrel niile okwu sị, "Ọ bụrụ na obi unu niile ka unu onwe unu na-ewere laghachikwute Jehova, wezuganụ chi niile nke ndị ala ọzọ na Ashtarọt n'etiti unu, dozie obi unu ịbịakwute Jehova, feekwanụ naanị ya ofufe, ọ ga-anapụtakwa unu n'aka ndị Filistia." Ụmụ Izrel wee wezuga Bealim na Ashtarọt, fee naanị Jehova ofufe. Samuel wee sị, "Chịkọtanụ Izrel niile ruo Mispa, m ga-ekpekwara Jehova ekpere banyere unu." Ha wee chịkọta onwe ha ruo Mispa, sere mmiri, wụsị ya n'ihu Jehova, buo ọnụ n'ụbọchị ahụ, kwuo n'ebe ahụ sị, "Anyị emehiewo megide Jehova." Samuel wee kpee ụmụ Izrel ikpe na Mispa. Ndị Filistia wee nụ na ụmụ Izrel chịkọtara onwe ha na Mispa. Ndị isi ndị Filistia wee rigo imegide Izrel. Ụmụ Izrel wee nụ ya, tụọ egwu ndị Filistia. Ụmụ Izrel wee sị Samuel, "Agbala nkịtị banyere anyị n'itiku Jehova bụ Chineke anyị mkpu, ka o wee zọpụta anyị n'aka ndị Filistia." Samuel wee were otu nwa atụrụ nke na-aṅụ ara
O wee suo ya ọkụ ka ọ bụrụ àjà nsure ọkụ a na-esurere Jehova. Samuel wee tikuo Jehova mkpu banyere Izrel. Jehova wee zaa ya. O ruo mgbe Samuel na-esu àjà nsure ọkụ ahụ, na ndị Filistia bịaruru nso ibuso Izrel agha. Jehova wee were oke olu makwasị ndị Filistia egbe eluigwe n'ụbọchị ahụ, wee mee ka ha gbaa aghara, wee tigbuo ha n'ihu Izrel. Ndị ikom Izrel wee si na Mispa pụta chụọ ndị Filistia, tigbuo ha ruo okpuru Betka. Samuel wee were otu nkume doo ya n'etiti Mispa na Shen, kpọọ aha ya Ebeniza, sị, Jehova enyerewo anyị aka ruo ugbu a. E wee mee ka ndị Filistia ruru ala. Ha abaghị ọzọ n'oke ala Izrel. Aka Jehova wee dịgide ndị Filistia ụbọchị niile nke Samuel. E wee nyeghachi Izrel obodo niile nke ndị Filistia nara Izrel, site n'Ekron wee ruo Gat. Oke ala ha ka Izrel napụtara n'aka ndị Filistia, ma udo dị n'etiti Izrel na ndị Amọrait. Samuel wee kpee Izrel ikpe n'ụbọchị niile nke ndụ ya. O wee na-eje gburugburu kwa afọ ruo Betel na Gilgal na Mispa. O wee kpee Izrel ikpe n'ụbọchị ahụ niile. Nlọta ya bụ na Rema, n'ihi na n'ebe ahụ ka ụlọ ya dị. Ọ bụkwa n'ebe ahụ ka o kpere Izrel ikpe. O wee wuore Jehova ebe ịchụ àjà n'ebe ahụ. Akwụkwọ mbụ nke Samuel, isi nke 8. O ruo mgbe Samuel ghọrọ agadi, o doro ụmụ ya ndị ikom ndị ikpe Izrel. Ma aha ọkpara ya bụ Juel, aha nwa ya nwoke nke abụọ bụ Abija. Ha bụ ndị ikpe n'ime Bịasheba. Ma ụmụ ya ndị ikom ejeghịkwa ije n'ụzọ ya niile. Ha wee wezuga onwe ha, soro ụzọ na-ezighị ezi. Ha wee nara ihe iri ngọrị, wezuga ikpe. Ndị ikom niile nke Izrel wee chịkọta onwe ha bịakwute Samuel ruo Rema. Ha wee sị ya, lee, gị onwe gị aghọwo agadi, ma ụmụ gị ndị ikom adịghị eje ije n'ụzọ gị niile. Ugbu a, meere anyị eze ikpe anyị ikpe dịka mba niile. Ma okwu ahụ jọrọ njọ n'anya Samuel, mgbe ha sịrị, nye anyị eze ikpe anyị ikpe. Samuel wee kpere Jehova. Jehova wee sị Samuel, gee ntị olu ndị m n'ihe niile ha na-asị gị, n'ihi na ọ bụghị gị ka ha jụworo, kama ọ bụ mụ ka ha jụworo, ka m ghara ịbụrụ ha eze. Dịka omume niile si dị nke ha meworo site n'ụbọchị m mere ka ha si n'Ijipt rigota wee ruo taa. Ha wee hapụ m, fee chi ọzọ ofufe. Otu a ka ha onwe gị na-emekwa gị. Ma ugbu a, gee ntị olu ha, naanị na ị ga-agbasiri ha ama ike, gosikwa ha ikpe eze ahụ nke ga-abụ eze ha. Samuel wee gwa ndị Izrel ndị na-arịọ eze n'aka ya okwu niile nke Jehova. O wee sị, nke a ga-abụ ikpe eze ahụ nke ga-abụ eze unu. Ụmụ unu ndị ikom ka ọ ga-achịrị, doro ha onwe ya n'ụgbọala ya na n'elu ịnyịnya ya. Ha ga na-agba ọsọ n'ihu ụgbọala ya. Ọ ga-edokwara ha onwe ya ịbụ ndị isi ụsụ niile nke nnu ndị ikom 210, na ndị isi ụsụ niile nke ọgụ ndị ikom 210, na ịrụ ọrụ ubi ya, na iwe ihe ubi ya,
na ikpu ihe agha ya niile na ihe niile nke ụgbọala ya. Ọ bụkwa ụmụ unu ndị inyom ka ọ ga-achịrị ịbụ ndị na-asụgo ude na-esi isi ụtọ, na ịbụ ndị odozi anụ, na ịbụ ndị osi ite. Ubi unu na ubi vaịnị unu na ubi oliv unu bụ nke kachasị mma ka ọ ga-ewerekwa nye ndị ohu ya. Mkpụrụ ọghịgha unu na ubi vaịnị unu ka ọ ga-ewere 1/10 nye ndị na-ejere ya ozi, nyekwa ndị ohu ya. Ọ bụkwa ndị ohu unu ndị ikom na ndị inyom na-ejere unu ozi na ụmụ okorobịa unu bụ ndị kachasị mma na ịnyịnya ibu unu ka ọ ga-ewere mee ka ha jee ozi ya. Igwe ewu na atụrụ unu ka ọ ga-ewerekwa 1/10. Unu onwe unu ga-abụkwara ya ohu. Unu ga-etikwa mkpu n'ụbọchị ahụ n'ihi eze unu nke unu họpụtara onwe unu, ma Jehova agaghị azụ unu n'ụbọchị ahụ. Ma ndị Izrel jụrụ ige ntị olu Samuel, ha sị, "Mba, kama eze ga-achịrị anyị, ka anyị wee dị ọbụla anyị onwe anyị ka mba niile, ka eze anyị wee na-ekpekwa anyị ikpe, na-apụkwa jee n'ihu anyị, na-ebukwa agha anyị." Samuel wee nụ okwu niile nke ndị Izrel, o wee kwuo ha na ntị Jehova. Jehova wee sị Samuel, "Gee ntị olu ha, meere ha eze." Samuel wee sị ndị ikom Izrel, "Laanụ, nwoke ọbụla n'obodo ya." Akwụkwọ mbụ nke Samuel isi nke 9. Ma otu nwoke Benjamin dị, aha ya bụ Kish nwa Abiel, nwa Zeruah, nwa Bekorat, nwa Afia, nwa onye Benjamin bụ dike nke bụ dimkpa. O nwekwara nwa nwoke aha ya bụ Sọl. Ọ bụkwa nwa okorobịa, ọ makwara mma. Ọ dịghịkwa nwoke n'etiti ụmụ Izrel mara mma karịa ya. Site n'ubu ya wee ruo elu isi ya ka ọ dị ogologo karịa onye ọbụla n'ime ndị Izrel. Ma nne ịnyịnya ibu niile nke Kish bụ nna Sọl furu efu. Kish wee sị Sọl nwa ya, "Biko, kuru otu n'ime ndị ohu tinyere onwe gị. Bilie, jee chọọ nne ịnyịnya ibu." O wee gabiga n'ugwu Ifrem, gabigakwa n'ala Shalisha, ma ha achọtaghị ha. Ha wee gabiga n'ala Shalim, ma ha adịghị n'ebe ahụ. O wee gabiga n'ala Benjamin, ma ha achọtaghị ha. Mgbe ndị ahụ batara n'ụlọ Zuf, Sọl sịrị nwa okorobịa ya nke soro ya jee, "Bịa ka anyị laghachi, ka nna m wee ghara ịgha uche banyere nne ịnyịnya ibu ya, wee chegbuo onwe ya banyere anyị." O wee sị ya, "Biko, lee, onye nke Chineke nọ n'obodo a na-asọpụrụkwa nwoke ahụ. Ihe niile ọ na-ekwu aghara ire ere. Ugbu a, ka anyị jee n'ebe ahụ. Eleghị anya, ọ ga-egosi anyị ụzọ anyị nke anyị jeworo na ya." Sọl wee sị nwa okorobịa ya, "Ma lee, ọ bụrụ na anyị ejee, gịnị ka anyị ga-eji gbakwuru nwoke ahụ? N'ihi na achịcha ahapụwo n'ihe anyị. Ọ dịghịkwa onyinye iji gbakwuru onye nke Chineke. Gịnị dị n'aka anyị?" Nwa okorobịa ahụ wee zaa Sọl ọzọ sị, "Lee, achọtawo n'aka m 1/4 nke shekel ọlaọcha. M ga-enyekwa ya onye nke Chineke ka o wee gosi anyị ụzọ anyị. Na mgbe gara aga n'Izrel,
Otu a ka otu nwoke siri mgbe o jere ịjụ Chineke ase, "Bịanụ ka anyị jekwuru onye ọhụ ụzọ," n'ihi na onye a na-akpọ onye amụma taa, a na-akpọ ya onye ọhụ ụzọ na mgbe gara aga. Sọl wee sị nwa okorobịa ya, "Okwu gị dị mma, bịa ka anyị jee." Ha wee jee n'obodo ebe onye nke Chineke nọ. Ka ndị ahụ na-arịgo obodo ahụ, ha onwe ha hụtara ụmụ agbọghọ ka ha na-apụta isere mmiri. Ha wee sị ha, "Onye ọhụ ụzọ ọ nọ n'ebe a?" Ha wee zaa ha sị, "Ọ nọ, lee, ọ nọ n'ihu gị. Mee ngwa ngwa ugbu a, n'ihi na taa ka ọ batara n'obodo, n'ihi na ndị Izrel nwere àjà taa n'ebe dị elu a. Mgbe unu bara n'obodo, otu a ka unu ga-achọta ya, tupu ọ rịgoruo ebe dị elu iri ihe, n'ihi na ndị Izrel agaghị eri ihe ruo mgbe ọ bịara, n'ihi na ya onwe ya na-agọzi àjà ha. Emesịa, ndị a kpọworo ga-eri ihe. Ma ugbu a, rigoonu, n'ihi na ya onwe ya, ugbu a ka unu ga-achọta ya." Ha wee rigo obodo. Ka ndị ahụ na-aba n'etiti obodo, lee, Samuel na-apụta izute ha irigoru ebe dị elu ahụ. Ma Jehova kpughepụrụ ntị Samuel ka ọ nụ ihe otu ụbọchị tupu Sọl abịa sị, "Dịka mgba echi, m ga-ezitere gị otu nwoke sitere n'ala Benjamin. Ị ga-etekwa ya mmanụ ịbụ onye ndu ndị m bụ Izrel. Ọ ga-azọpụtakwa ndị m n'aka ndị Filistia, n'ihi na ahụwo m ndị m, n'ihi na iti mkpu ha abawo m na ntị." Mgbe Samuel hụrụ Sọl, Jehova wee zaa ya sị, "Lee nwoke ahụ, onye m sịrị gị tee mmanụ. Onye a ga-egbochi ndị m n'ime ihe ọjọọ." Sọl wee bịaruo Samuel nso n'etiti ọnụ ụzọ ámá sị, "Biko, gosi m ebe ọ dị bụ ụlọ onye ọhụ ụzọ." Samuel wee zaa Sọl sị, "Mụ onwe m bụ onye ọhụ ụzọ ahụ. Rigoruo ebe dị elu n'ihu m. Unu ga-esokwa m rie ihe taa. M ga-ezilagakwa gị n'ụtụtụ. Ihe niile nke dị n'obi gị ka m ga-egosikwa gị. Ma nne ịnyịnya ibu gị nke funarịrị gị, taa bụ ụbọchị 3. Atụkwasịla obi gị na ha, n'ihi na achọtawo ha. Ma onye nwere ihe niile a na-achọsi ike n'Izrel? Ọ bụghị gị na ụlọ niile nke nna gị?" Sọl wee zaa sị, "Ọ bụghị onye Benjamin ka m bụ, sitere n'ebo Izrel nke dịkarịsịrị nta? Agbụrụ m o pekasịrị isi gị mpe n'etiti agbụrụ niile nke ebo Benjamin? N'ihi gịnịkwa ka ị gwaworo m okwu dịka okwu a si dị?" Samuel wee kuru Sọl na nwa okorobịa ya, mee ka ha baa n'ime ụlọ. O wee nye ha isi ọnọdụ n'etiti ndị a kpọrọ n'oriri ahụ. Ndị ahụ ha ka ọgụ mmadụ 10. Samuel wee sị odozi ahụ, "Weta oke nke m nyere gị, nke m sịrị gị dọba ya n'ebe ị nọ." Odozi ahụ wee bulie ịtakụ ukwu ahụ na ihe dị n'elu ya, dọba ya n'ihu Sọl. Samuel wee sị, "Lee ihe fọdụrụ, dọba ya n'ihu gị, rie, n'ihi na ruo mgbe akara aka ka edebeworo gị nke a sị, akpọwo m ndị m Izrel." Sọl wee soro Samuel rie ihe ụbọchị ahụ. Ha wee si n'ebe dị elu rịda n'obodo. O wee kpanyere Sọl ụka n'elu ụlọ. Ha wee bilie n'isi ụtụtụ. O wee ruo mgbe chi bọrọ na Samuel kpọrọ Sọl n'elu ụlọ sị, "Bilie
ka m wee zilaga gị. Sọl wee bilie, ha abụọ wee pụọ, ya onwe ya na Samuel ruo ezi. Ka ha onwe ha na-arịda na nsọtụ obodo, Samuel wee sị Sọl, si nwa okorobịa gị gabiga n'ihu anyị. O wee gabiga, ma gị onwe gị guzogide ugbu a, ka m wee mee ka ịnụ okwu Chineke. Akwụkwọ mbụ nke Samuel, isi nke 10. Samuel wee were karama mmanụ wụkwasị ya n'isi ya, sụtụ ya ọnụ sị, ọ bụghị na Jehova etewo gị mmanụ ịbụ onye ndu ihe nketa ya? Mgbe ị siri n'ebe m nọ laa taa, ị ga-ahụtakwa ndị ikom abụọ n'akụkụ ili Rechel n'oke ala Benjamin na Zeza. Ha ga-asịkwa gị, achọtawo nne ịnyịnya ibu nke i jere ịchọ. Ma lee, nna gị ahapụwo okwu nne ịnyịnya ibu ya. Ọ na-echegbukwa onwe ya banyere unu sị, gịnị ka m ga-eme ịchọta nwa m? Ị ga-esikwa n'ebe ahụ gabiga n'ihu bịa ruo osisi terebinti nke Tabọ. Ma ndị ikom atọ ndị na-arịgokwuru Chineke ruo Betel ga-ahụta gị n'ebe ahụ. Otu onye na-ebu ụmụ ewu atọ, otu onye na-ebu ogbe achịcha atọ, otu onye na-ebukwa karama akpụkpọ mmanya vaịn. Ha ga-ajụkwa gị ajụjụ banyere udo gị, wee nye gị ogbe achịcha abụọ, ị ga-anarakwa ha n'aka ha. Emesịa, ị ga-abịaru ugwu nta Chineke, ebe nguzo ndị agha ndị Filistia dị. Ọ ga-erukwa mgbe ị bịara n'ebe ahụ ruo obodo ahụ, na ị ga-ezute ụsụ ndị amụma ndị si n'ebe dị elu ahụ na-arịda. Une na egwu otiti na ọja na ụbọ akwara dịkwa n'ihu ha. Ndị ahụ ga na-ebukwa amụma. Mee mmụọ nke Jehova ga-adakwasị gị n'ike, ị ga-esorokwa ha buo amụma, ị ga-agbanwekwa ghọọ nwoke ọzọ. Ọ ga-erukwa mgbe ihe ịrịba ama ndị a bịaruru gị ahụ, gị mere onwe gị dịka aka gị si chọta, n'ihi na Chineke nọnyere gị. Ị ga-ebukwa ụzọ rịdaruo Gilgal, ma lee, mụ onwe m na-arịdakwute gị isuru àjà nsure ọkụ na ịchụ ihe àjà nke àjà udo. Ụbọchị 7 ka ị ga na-eche ruo mgbe m ga-abịakwute gị, mee ka ị mara ihe ị ga-eme. O ruo mgbe ọ chigharịrị azụ ya isi n'ebe Samuel nọ laa, na Chineke gbanwere ya obi ya ọzọ. Ihe ịrịba ama ndị niile wee ree n'ụbọchị ahụ. Ha wee bịaruo ebe ahụ, ruo ugwu nta ahụ, ma lee, ụsụ ndị amụma zutere ya. Mmụọ nke Chineke wee dakwasị ya n'ike, wee buo amụma n'etiti ha. O ruo mgbe ndị niile ndị maara ya na mgbe agha ahụrụ, ma lee, ọ na-eso ndị amụma buo amụma. Ndị ahụ wee sịrịta onwe ha, gịnị bụ nke mere nwa Kish? Sọl ọ dịkwa n'etiti ndị amụma? Otu nwoke nke sitere n'ebe ahụ wee zaa sị, onye bụkwa nna ha? N'ihi na ọ ghọrọ ilu bụ okwu a, Sọl ọ dịkwa n'etiti ụmụ ndị amụma? O wee bubie amụma bịa ruo ebe dị elu ahụ. Nwanne nna Sọl wee sị ya na nwa okorobịa ya, olee ebe unu jere? Ọ sị, ịchọ nne ịnyịnya ibu anyị. Anyị wee hụ na ọ dịghị ebe ọbụla ha dị. Anyị wee bịakwute Samuel. Nwanne nna Sọl wee sị, biko gosi m ihe Samuel siri unu. Sọl wee sị nwanne nna ya, o gosiri anyị nke ọma na ọ achọtawo nne ịnyịnya ibu, ma o gosighị ya okwu alaeze ahụ nke Samuel kwuru. Samuel wee kpọkọta ndị Izrel bịakwute Jehova ruo Mispa. O wee sị ụmụ Izrel, otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, mụ onwe m mere ka Izrel si n'Ijipt rigota m, wee napụta unu n'aka ndị Ijipt, n'aka alaeze niile nke na-emegbu unu. Ma unu onwe unu ajụwo Chineke unu taa, onye ya onwe ya na-azọpụta unu n'aka ihe ọjọọ unu niile na mkpagbu niile unu. Unu wee sị ya mba, kama meere anyị eze. Ma ugbu a, guzo n'onwe unu n'ihu Jehova n'ebo niile unu na n'ụsụ niile nke nnu ndị ikom abụọ na ọgụ 10 unu. Samuel wee mee ka ebo Izrel niile bịaruo nso. Nza wee maa ebo Benjamin. O wee mee ka ebo Benjamin bịaruo nso n'agbụrụ niile ha. Nza wee maa agbụrụ Matri. Nza wee maa Sọl nwa Kish. Ha wee chọọ ya ma ha achọtaghị ya. Ha wee jụkwa Jehova ase ọzọ sị, ọ kabeghị ebe a bụ nwoke ahụ? Jehova wee sị, lee, onye ahụ ezowo onwe ya n'etiti ihe. Ha wee gbaa ọsọ si n'ebe ahụ kuru ya. O wee guzo onwe ya n'etiti ndị Izrel, ma ọ dị ogologo karịa onye ọbụla n'ime ndị Izrel site n'ubu ya wee ruo elu isi ya. Samuel wee sị ndị Izrel niile, unu ahụwo onye ahụ nke Jehova họpụtaworo
na ọ dịghị onye dị ka ya n'etiti ndị Izrel niile. Ndị Izrel niile wee tie mkpu sị, ka eze anyị dị ndụ. Samuel wee gwa ndị Izrel ikpe alaeze ahụ, deekwa ya n'akwụkwọ, dọba ya n'ihu Jehova. Samuel wee zilaga ndị Izrel niile, nwoke ọbụla n'ụlọ ya. Sọl wee lakwa n'ụlọ ya ruo Gibea. Ndị bụ dimkpa, ndị Chineke metụrụ obi ha aka wee jeso ya. Ma ụfọdụ ndị jọgburu onwe ha sịrị, onye ọ ga-esi aṅaa zọpụta anyị? Ha wee lelie ya, ha enwetaghịkwara ya onyinye ịnata ihe ọma. O wee dị ka onye ntị chiri. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 11. Nehash bụ onye Amọn wee rigota ama ụlọikwu ya imegide Jebesh Gilead. Ndị ikom niile nke Jebesh wee sị Nehash, ka anyị na gị gbaa ndụ, anyị ga-efekwa gị ofufe. Nehash bụ onye Amọn wee sị ha, na nke a ka mụ na unu ga-agba ndụ, n'irikpu unu anya aka nri niile, m ga-atụkwasịkwa ya n'ahụ Izrel niile ka ọ bụrụ ihe ịta ụta. Ndị okenye Jebesh wee sị ya, ha anyị aka ụbọchị 7 ka anyị wee zisa ndị ozi n'oke ala niile nke Izrel. Ọ bụrụkwa na ọ dịghị onye na-azọpụta ya, anyị ga-apụkwurukwa gị. Ndị ozi ahụ wee bịaruo Gibea nke Sọl kwuo okwu ndị a na ntị ndị Izrel. Ndị Izrel niile wee welie olu ha kwaa akwa. Ma lee, Sọl bịara na-eso igwe ehi si n'ubi. Sọl wee sị, gịnị na-eme ndị Izrel na ha na-akwa akwa? Ha wee kọrọ ya okwu niile nke ndị ikom Jebesh. Mmụọ nke Chineke wee dakwasị Sọl n'ike mgbe ọ nụrụ okwu ndị a, iwe ya wee dị ọkụ nke ukwuu. O wee chịrị ehi abụọ, bọkasịa ha, zisa ha n'oke ala niile nke Izrel n'aka ndị ozi sị, onye ọbụla nke na-apụtaghị iso Sọl na iso Samuel n'azụ, otu a ka a ga-eme ihe ya. Oke egwu nke Jehova wee dakwasị ndị Izrel, ha wee pụta dịka otu nwoke. O wee gụkọta ha na Bezek. Ụmụ Izrel wee dị ọgụ nnu ndị ikom 1,710. Ndị ikom Juda dịkwa ọgụ nnu ndị ikom 315. Ha wee sị ndị ozi bịara, otu a ka unu ga-asị ndị ikom Jebesh Gilead, echi ka nzọpụta ga-adịrị unu, mgbe anyanwụ na-ekpo ọkụ. Ndị ozi ahụ wee bịa gosi ndị ikom Jebesh, ha wee ṅụrịa ọṅụ. Ndị ikom Jebesh wee sị, echi ka anyị ga-apụkwuru unu, unu ga-emekwa anyị dịka ihe niile si dị nke dị mma n'anya unu. O ruo n'echi ya na Sọl doro ndị Izrel n'ụsụ 3, ha wee baa n'etiti ọmụmụ ụlọikwu n'iche nche ụtụtụ, tigbuo Amọn ruo ịkpa ọkụ nke ehihie. O ruo na ndị fọdụrụ gbasara, fọdụrịkwa ndị ikom 2 n'otu ebe n'etiti ha. Ndị Izrel wee sị Samuel, onye ka ọ bụ onye na-asị Sọl ọ ga-abụ eze anyị? Nye na anyị ndị ikom ahụ ka anyị wee mee ka ha nwụọ. Sọl wee sị, ọ dịghị nwoke a ga-eme ka ọ nwụọ taa, n'ihi na taa ka Jehova zọpụtara nzọpụta n'Izrel. Samuel wee sị ndị Izrel, bịanụ ka anyị jeruo Gilgal, mee ka alaeze unu dị ọhụrụ ọzọ n'ebe ahụ. Ndị Izrel niile wee jeruo Gilgal. Ha wee mee Sọl eze n'ebe ahụ n'ihu Jehova n'ime Gilgal. Ha wee chọọ ihe àjà nke àjà udo n'ihu Jehova n'ebe ahụ. Sọl na ndị ikom niile nke Izrel wee ṅụrịa ọṅụ nke ukwuu n'ebe ahụ. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 12. Samuel wee sị Izrel niile, lee, egewo m ntị olu unu n'ihe niile nke unu sịrị m, wee mere unu eze. Ma ugbu a lee, eze ahụ na-ejegharị n'ihu unu, ma mụ onwe m aghọwo agadi na onye isi awọ. Ma ụmụ m ndị ikom lee, ha nọ n'etiti unu, ma mụ onwe m ejegharịwo n'ihu unu site na mgbe m dị na nwata ruo taa. Lee m, gbagide m ama n'ihu Jehova na n'ihu onye nke ya etere mmanụ. Ọ bụ ehi onye ka m naraworo, ma ọ bụ ịnyịnya ibu onye ka m naraworo, ma ọ bụ onye ka m megbuworo, onye ka m zọpịaworo, ma ọ bụ n'aka onye ka m naraworo ihe mgbapụta iji zọpụ anya m n'ahụ ya? M ga-enyeghachikwa unu ya. Ha sị, ị megbughị anyị, ị zọpịaghịkwa anyị, ị nara anyịkwa ihe ọbụla n'aka nwoke ọbụla. Ọ sị ha, onye a maka Jehova bụ m imegide unu, onye a maka onye nke ya tere mmanụ bụkwa taa, na unu achọtaghị ihe ọbụla n'aka m. O wee sị, onye a maka anyị bụ, onye a maka ọ bụ. Samuel wee sị ndị Izrel, ọ bụ Jehova nke mere Mosis na Erọn ndị ndu, nke mekwara nnụnụ ha ka ha si n'ala Ijipt rigota. Ma ugbu a guzo n'onwe unu ka mụ na unu wee kpee ikpe n'ihu Jehova banyere ezi omume niile nke Jehova nke o mere unu na nnụnụ ha.
mgbe Jekọb batara n'Ijipt. Mgbe nnụnụ ha tikuru Jehova mkpu, Jehova wee zite Moses na Erọn, ndị mere ka nnụnụ ha si n'Ijipt pụta, meekwa ka ha biri n'ebe a. Ha wee chezọọ Jehova bụ Chineke ha. O were nye ha n'aka Sisera, bụ onyeisi ụsụ ndị agha Hezua, na n'aka ndị Filistia, na n'aka eze Moab. Ha wee buso ha agha. Ha wee tikuo Jehova mkpu sị, anyị emehiewo, n'ihi na anyị ahapụwo Jehova wee fee Baalim na Ashtarọt ofufe. Ma ugbu a napụta anyị n'aka ndị iro anyị, anyị ga-efekwa gị ofufe. Jehova wee zite Jerubbaal na Bedan na Jefta na Samuel wee napụta unu n'aka ndị iro unu gburugburu. Unu wee biri na ntụkwasị obi. Unu wee hụ na Nahash bụ eze ụmụ Amọn biri megide unu. Unu wee sị, mba, kama otu eze ga-abụrụ anyị eze. Ma Jehova bụ Chineke unu bụ eze unu. Ma ugbu a lee, eze nke unu họpụtaworo, onye unu rịọrọ m n'aka ya. Ma lee, Jehova emewo ka eze na-achị unu. Ọ bụrụ na unu atụ egwu Jehova, ọ bụrụkwa na unu efe ya ofufe, wee gee ntị olu ya, ọ bụrụkwa na unu anapụghị isi n'okwu ọnụ Jehova, ọ bụrụkwa na unu anụpụghị isi n'okwu ọnụ Jehova, kama na unu ga na-esogide Jehova bụ Chineke unu, mụ na onwe unu, ma eze unu kwa, nke bụ eze unu, ọ dị mma. Ma ọ bụrụ na unu egeghị ntị olu Jehova, kama unu na-anụpụ isi n'okwu ọnụ Jehova, aka Jehova ga-adịkwa imegide unu otu ọ dị imegide nna unu ha. Ugbu a kwa, guzo n'onwe unu hụ ihe ukwu a nke Jehova na-eme n'anya unu. Ọ bụ obibi ọka wit taa. M ga-akpọku Jehova. Ọ ga-enyekwa egbe eluigwe na mmiri ozuzo. Marakwanụ, hụkwanụ na ihe ọjọọ unu hiri nne nke unu meworo n'anya Jehova, n'ịdọrọ onwe unu eze. Samuel wee kpọkuo Jehova. Jehova wee nye egbe eluigwe na mmiri ozuzo ụbọchị ahụ. Ndị Izrel niile wee tụọ egwu Jehova na Samuel nke ukwuu. Ndị Izrel niile wee sị Samuel, kpere anyị ekpere. Kpere Jehova bụ Chineke gị ekpere banyere ndị ohu gị, ka anyị ghara ịnwụ, n'ihi na anyị atụkwasịwo ihe ọjọọ a na mmehie anyị niile, n'ịdọrọ onwe anyị eze. Samuel wee sị ndị Izrel, unu atụla egwu, na onwe unu emewo ihe ọjọọ a niile. Naanị unu ewezugala onwe unu n'iso Jehova, kama were n'obi unu niile fee Jehova ofufe. Unu ewezugakwala onwe unu, n'ihi na mgbe ahụ ka unu ga na-eso n'azụ ihe tọgbọrọ n'efu, nke na-adịghị aba uru, nke na-adịghị anapụtakwa. N'ihi na ihe tọgbọrọ n'efu ka ọ bụ, n'ihi na Jehova agaghị ahapụ ndị ya n'ihi aha ukwu ya. N'ihi na Jehova ekwewo ime unu ka unu bụrụ ya otu ndị, mụ onwe nkwa, ya bụrụ m ihe arụ, bụ ka mmehie megide Jehova na ịgha ikpe ekpere banyere unu. Ma m ga-agọzi unu ihe n'ụzọ ahụ dị mma nke ziri ezi. Naanị tọọ n'egwu Jehova, were obi unu niile fee ya ofufe n'eziokwu. N'ihi na leenụ ihe ukwu o meworo n'ebe unu nọ. Ma ọ bụrụ na unu eme ihe ọjọọ na-aga n'ihu, a ga-ekpochapụ unu, ma unu onwe unu, ma eze unu. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 13. Sọl gbara afọ mgbe ọ malitere ịbụ eze. O wee bụrụ eze Izrel afọ 2. Sọl wee họpụtara onwe ya nnu ndị ikom 7 n'ọgụ 10 sitere n'Izrel. Nnu ndị ikom 5 wee dị n'aka Sọl n'ime Mikmash na n'ugwu Betel. Nnu ndị ikom 2 n'ọgụ 10 dịkwa n'aka Jonatan n'ime Gibea Benjamin. Ma o zilagara ndị ụfọdụ n'etiti ndị Izrel, onye ọbụla n'ụlọ ikwu ya. Jonatan wee tigbuo ebe nguzo ndị agha ndị Filistia nke dị na Geba. Ndị Filistia wee nụ ya. Sọl wee fụọ opi ike n'ala ahụ niile, sị ka ndị Hibru nụ. Izrel niile wee nụ, sị na Sọl tigburu ebe nguzo ndị agha ndị Filistia. Na Izrel aghọrọwokwara ndị Filistia ihe na-esi isi ọjọọ. E wee kpọkọta ndị Izrel iso Sọl ruo Gilgal. Ndị Filistia wee chịkọta onwe ha ibuso Izrel agha. Ọgụ nna ụgbọala ọzọ 315 na nnu ndị ịnyịnya 15 na ndị agha dịka aja nke dị n'ụsọ oke osimiri na ụba. Ha wee rigota maa ụlọ ikwu ha na Mikmash n'akụkụ ihu anyanwụ Bet-Aven. Ndị ikom Izrel wee hụ na mkpanaka ha
n'ihi na a na-achị Izrel n'ihe ike. Ndị Izrel wee zoo onwe ha n'ọgba na n'ọhịa ogwu na n'ime nkume dị elu na n'ụlọ elu na n'olulu. Ma ndị Hibru ụfọdụ gabigara Jọdan ruo ala Gad na Gilead. Ma Sọl nọgidere na Gilgal. Ndị Izrel niile makwara jijiji na-eso ya n'azụ. O wee chere ụbọchị 7 dịka mgbe a kara aka si dị nke Samuel kara. Ma Samuel abịarughị Gilgal. Ndị Izrel wee si n'ebe ọ nọ gbasaa. Sọl wee sị, wetara m aja nsure ọkụ ahụ na aja udo niile nso. O wee suru aja nsure ọkụ ahụ. O ruo mgbe ọ surebiri aja nsure ọkụ ahụ, lee, Samuel bịara. Sọl wee pụọ izute ya ka o wee gọzie ya. Samuel wee sị, gịnị ka i meworo? Sọl wee sị, n'ihi na ahụrụ m na ndị Izrel siwo n'ebe m nọ gbasaa, ma gị onwe ya abịaghị n'ụbọchị a kara aka. Ndị Filistia na-achịkọtakwa onwe ha na Mikmash. Wee sị, ugbu a ka ndị Filistia ga-arịdakwute m ruo Gilgal. Ma emeghị m ka ihu Jehova dajụọ. Wee jisie onwe m ike wee suru aja nsure ọkụ ahụ. Samuel wee sị Sọl, imewe ihe nzuzu. I debeghị ihe Jehova bụ Chineke gị nyere n'iwu, bụ nke o nyere gị n'iwu, n'ihi na ugbu a Jehova ga-emewori ka alaeze gị guzosie ike n'ebe Izrel nọ ruo mgbe ebighị ebi. Ma ugbu a alaeze gị agaghị eguzosi ike. Jehova chọpụtaworo onwe ya otu nwoke dịka obi ya si chọọ. Jehova enyewokwa ya iwu ịbụ onye ndu ndị ya, n'ihi na i debeghị ihe ahụ nke Jehova nyere gị n'iwu. Samuel wee bilie si na Gilgal rigoro Gibea Benjamin. Sọl wee gụkọta ndị Izrel bụ ndị ahụtara n'aka ya, ihe ha ka nnụ ndị ikom na 100. Sọl na Jonatan nwa ya na ndị ahụtara n'aka ya wee nọdụ na Geba Benjamin. Ma ndị Filistia mụrụ ụlọikwu ha na Mikmash. Ndị mbibi wee si n'ọmụma ụlọikwu ndị Filistia pụta n'ụsọ 3. Otu ụsụ chere ihu n'ụzọ Ofra ruo ala Shual. Otu ụsụ wee chee ihu n'ụzọ Betoron. Otu ụsụ wee chee ihu n'ụzọ oke ala ndị na-elekwasị ndagwurugwu Zeboim anya n'ebe ọzara dị. Ma achọtaghị ụzụ ọbụla n'ala niile nke Izrel, n'ihi na ndị Filistia sịrị ka ndị Hibru wee ghara ịkpọ mma agha ma ọ bụ ube. Izrel niile wee rịdakwuru ndị Filistia iti ihe olu ha ufe, onye ọbụla igwe ịkpọze ala ya na mma oge ya na anyụ ike ya na ọgụ ya, ọnụọgụ na nke mma oge na nke ndụdụ ilu ọrụ ubi na nke anyụ ike wee ghara ịdị nkọ, na ịkpọ ọnụ ndụdụ eji achụ ehi. O ruo n'ụbọchị agha na ahụtaghị mma agha ma ọ bụ ube n'aka onye ọbụla n'etiti ndị soro Sọl na ndị soro Jonatan, ma a hụtara n'aka Sọl na n'aka Jonatan. Ndị ebe nguzo ndị agha ndị Filistia wee pụọ ruo ngabiga Mikmash. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 14. Ụbọchị wee ruo mgbe Jonatan nwa Sọl sịrị nwa okorobịa na-ebu ihe agha ya, bịa ka anyị gabiga ruo ebe nguzo ndị agha ndị Filistia nke dị n'ofe ọzọ ahụ. Ma o gosighị nna ya. Ma Sọl na-anọdụ na nsọtụ Gibea n'okpuru osisi pomegranate nke dị na Migron. Ndị nọ n'aka ya ha ka nnụ ndị ikom na 100. Ahija nwa Ahitub nwanne Ikabod nwa Finehas nwa Eli bụ onye nchụaja Jehova na Shilo nọkwa. Ọ na-eyi efọd. Ndị ahụ amaghịkwa na Jonatan ejewo. Ma n'etiti ngabiga abụọ ahụ, nke Jonatan chọrọ isi na ha gabiga ruo ebe nguzo ndị agha ndị Filistia, otu nkume dị elu dị n'otu ofe, otu nkume dị elu dịkwa n'ofe ọzọ. Aha otu bụ Bozez, aha nke ọzọ bụ Sene. Otu ọnụ bụ ogidi n'akụkụ ugwu na ncherịta ihu Mikmash, nke ọzọ n'akụkụ ndịda na ncherịta ihu Geba. Jonatan wee sị nwa okorobịa na-ebu ihe agha ya, bịa ka anyị gabiga ruo ebe nguzo ndị agha nke ndị a na-ebighị ugwu. Eleghị anya Jehova ga-alụrụ anyị ọrụ, n'ihi na ihe mgbochi adịghị n'ebe Jehova nọ ịzọpụta site n'iwere ọtụtụ mmadụ ma ọ bụ site n'iwere ole na ole. Onye na-ebu agha ya wee sị ya, mee ihe niile nke dị gị n'obi, chigharịa onwe gị, lee mụ onwe m na-eso gị dịka obi gị si chọọ. Jonatan wee sị, lee, anyị onwe anyị na-agabiga ruo ndị ikom ahụ, anyị ga-ekpughekwara
ha onwe anyị. Ọ bụrụ na ha asị anyị otu a, guzonụ duu ruo mgbe anyị ruru n'ahụ, anyị ga-eguzokwa n'ọnọdụ anyị, anyị agaghị arịgokwurukwa ha. Ma ọ bụrụ na ha asị otu a, rigokwutenụ anyị, anyị ga-arịgokwa, n'ihi na Jehova enyewo ha n'aka anyị. Nke a ga-abụkwara anyị ihe ịrịba ama. Ha abụọ wee kpughere ndị ebe nguzo ndị agha ndị Filistia onwe ha. Ndị Filistia wee sị, lee, ndị Hibru na-esi n'ọnụ dị iche iche ebe ha zoro onwe ha pụta. Ndị ikom ebe nguzo ndị agha ahụ wee zaa Jonatan na onye na-ebu ihe agha ya sị, rigokwutenụ anyị, anyị ga-emekwa ka unu mara ihe. Jonatan wee sị onye na-ebu ihe agha ya, soro m n'azụ rigo, n'ihi na Jehova enyewo ha n'aka Izrel. Jonatan wee bikwasị aka ya n'ụkwụ ya rigo, onye na-ebu ihe agha ya na-esokwa ya n'azụ. Ha wee daa n'ihu Jonatan. Onye na-ebu ihe agha ya na-emekwa ka ha nwụọ n'azụ ya. Ntigbu mbụ ahụ nke Jonatan na onye na-ebu ihe agha ya tigburu wee ha ka ọgụ ndị ikom ihe ha ka nkewa furo nke otu akara ala ubi n'ụtụtụ. Ọma jijiji wee dị n'ọma ụlọikwu na n'ọhịa n'etiti ndị ahụ niile, ndị ebe nguzo ndị agha na ndị mbibi. Ha onwe ha makwara jijiji, ala dekwuru ude. O wee ghọọ ọma jijiji nke Chineke. Ndị nche Sọl nwere na Gibea Benjamin wee hụ, ma lee, igwe mmadụ ahụ gbaziri wee na-eje ihu na azụ. Sọl wee sị ndị ya na ha nọ, biko gụkọtanụ hụ onye siworo n'etiti anyị pụọ. Ha wee gụkọta, ma lee, Jonatan na onye na-ebu ihe agha ya anọghị ya. Sọl wee sị Ahija, bute igbe Chineke nso, n'ihi na igbe Chineke dị n'etiti ụmụ Izrel n'ụbọchị ahụ. O ruo, mgbe Sọl na-agwa onye nchụaja ahụ okwu, na ụzụ nke dị n'ọmụma ụlọikwu ndị Filistia wee na-adakarịa, na-aga n'ihu na-aba ụba akwa. Sọl wee sị onye nchụaja, sepụ aka gị. Sọl na ndị niile ya na ha nọ wee kpọkọta onwe ha baa n'agha ahụ, ma lee, mma agha nwoke ọbụla dịgidere ibe ya. Oke ọgbọ aghara ukwu wee dị. Ma ndị Hibru ndị dịrị ndị Filistia na mgbe gara aga, ndị soro ha rigo n'ọmụma ụlọikwu gburugburu, ndị ahụ wee chigharịakwa ịdị n'akụkụ Izrel ndị nọ n'aka Sọl na Jonatan. Ndị ikom niile nke Izrel ndị zoro onwe ha n'ugwu Ifrem wee nụ na ndị Filistia agbalagawo. Ha onwe ha wee sogidesikwa ha ike n'agha ahụ. Jehova wee zọpụta Izrel n'ụbọchị ahụ. Agha ahụ wee gabiga ruo Bet-Aven. Ma a chịrị ndị ikom Izrel n'ihe ike ụbọchị ahụ. Sọl wee gbaa ndị Izrel iyi sị, onye a na-abụ ọnụ ka nwoke ahụ bụ, nke na-eri nri ruo anyasị rukwa mgbe m bọsịrị ọbọ n'ahụ ndị iro m. Ndị Izrel niile wee ghara idetụ nri ọnụ. Ndị ala ahụ niile wee baa n'oke ọhịa, ma mmanụ aṅụ dị n'elu ọhịa. Ndị Izrel wee baa n'oke ọhịa ahụ, ma lee, mmanụ aṅụ na-eru eru, ma ọ dịghị onye kwere ka aka ya ruo ọnụ ya, n'ihi na ndị Izrel tụrụ egwu ọgbọ iyi ahụ. Ma Jonatan anọghị mgbe nna ya gbara ndị Izrel iyi. O wee setịpụ ọnụ mkpanaka nke dị n'aka ya, rụtụ ya n'ime ụgbụgbọ mmanụ aṅụ, weghachi aka ya n'ọnụ ya, anya ya wee nwuo enwuo. Otu nwoke n'etiti ndị Izrel wee zaa sị, nna gị gbasiri ndị Izrel iyi ike sị, onye a na-abụ ọnụ ka nwoke ahụ bụ nke na-eri nri taa. Ndị Izrel wee na-ada mba. Jonatan wee sị, nna m emekpawo ala anyị ahụ, biko leenụ na anya m enwu enwu, n'ihi na edetuwo nwa ntị mmanụ aṅụ nke ire. Anya ndị Izrel ga-esi aṅaa ghara ịnwụkarị enwuo nke ukwuu, ma ọ bụrụ na ha rijuru afọ taa site na ihe nkwata ndị iro ha nke ha hụtara. N'ihi na ugbu a ntigbu n'etiti ndị Izrel abaghị ụba. Ha wee tigbuo ụfọdụ n'ime ndị Filistia n'ụbọchị ahụ site na Mikmash ruo Ajalọ. Ndị Izrel wee daa mba nke ukwuu. Ndị Izrel wee dakwasị ihe ha kwatara n'agha. Ha wee chịrị igwe ewu na atụrụ na igwe ehi na ụmụ ehi, gbuo ha n'ala ahụ. Ndị Izrel wee rie ha n'ọbara. Ha wee gosi Sọl sị, lee, ndị Izrel na-emehie megide Jehova n'iri anụ ya na ọbara. O wee sị, unu aghụghọ aghụghọ kpọrọ ekwute nkume ukwu taa. Sọl wee sị, gbasanụ onwe unu n'etiti ndị Izrel sị ha, wetaranụ m nso nwoke ọbụla ehi ya na nwoke ọbụla atụrụ ya, gbukwanụ ha n'ebe a.
rie. Unu emeghekwala megide Jehova n'iri anụ ya na ọbara ndị Izrel niile wee weta nso nwoke ọbụla ehi ya n'aka ya n'abalị ahụ ha wee gbuo ha n'ebe ahụ. Sọl wee woro Jehova ebe ịchụ aja nke ahụ ka ọ malitere iwu ka ọ bụrụ ebe ịchụ aja dịrị Jehova. Sọl wee sị, ka anyị rịda sochie ndị Filistia n'azụ n'abalị, lụta ihe ha n'agha ruo ihe ụtụtụ, ka anyị gharakwa ikwe ka nwoke fọdụ n'etiti ha. Ha wee sị, mee ihe ọbụla nke dị mma n'anya gị. Onye nchụaja wee sị, ka anyị bịaruo Chineke nso n'ebe a. Sọl wee jụọ Jehova ase sị, m ga-arịda sochie ndị Filistia n'azụ? Ị ga-enye ya n'aka Izrel? Ma o zaghị ya n'ụbọchị ahụ. Sọl wee sị, bịaruonụ nso n'ebe a, unu ndị isi niile nke ndị Izrel, marakwanụ hụ ihe nke mmehie a dịworo n'ime ya taa. N'ihi na Jehova na-adị ndụ, onye na-azọpụta Izrel. N'ezie, ọ bụrụ na ọ dị n'ime Jonatan nwa m, n'ezie ọ gaghị enwu. Ma ọ dịghị onye na-aza ya okwu n'etiti ndị Izrel niile. O wee sị Izrel niile, unu onwe unu nọ n'otu ofe, mụ onwe m na Jonatan nwa m ga-anọkwa n'ofe nke ọzọ. Ndị Izrel wee sị Sọl, mee ihe nke dị mma n'anya gị. Sọl wee sị, Jehova bụ Chineke Izrel, onye nza zuru oke. Nza wee maa Jonatan na Sọl, ma ndị Izrel pụrụ ya. Sọl wee sị, feenụ nza n'etiti mụ na Jonatan nwa m. Nza wee maa Jonatan. Sọl wee sị Jonatan, gosi m ihe i meworo. Jonatan wee gosi ya sị, n'ezie ewere m ọnụ mkpanaka nke dị n'aka m detụ nwantị mmanụ aṅụ ire, lee m ga-anwụ. Sọl wee sị Chineke, mee otu a. Sọl wee sị Chineke, mee otu a, meekwa ihe ọzọ otu a, n'ihi na ị ghaghị ịnwụ. Jonatan. Ndị Izrel wee sị Sọl, Jonatan ọ ga-anwụ bụ onye zọpụtara nzọpụta ukwu a n'Izrel? Ya bụrụ ihe arụ, Jehova na-adị ndụ, ọ dịghị otu a n'ime agịrị isi nke isi ya ga-adaru ala. N'ihi na ya na Chineke alụwola arụ ọrụ a taa. Ndị Izrel wee gbapụta Jonatan, o wee ghara ịnwụ. Sọl wee si n'iso ndị Filistia rigo. Ndị Filistia wee laa n'ebe nke ya. Ma Sọl were alaeze ahụ bụrụ eze Izrel o wee buo agha megide ndị iro ya niile gburugburu, megide Moab, megidekwa Amọn, megidekwa Edọm, megidekwa ndị eze Zoba, megidekwa ndị Filistia ahụ. Ma n'ebe ọbụla ọ na-echegharị ihu, ọ na-arụgbu ha. O wee mee ihe dị mkpa, tigbukwa Amalek, wee napụta Izrel n'aka ndị na-apụrụ nara ha ihe. Ma ụmụ ndị ikom Sọl bụ Jonatan na Ishvi na Malkishua. Aha ụmụ ya ndị inyom abụọ kwa. Aha nke ada ya bụ Merab. Aha nke nta bụ Maịkal. Aha nwunye Sọl bụ Ahinoam nwa Ahimaaz. Aha onyeisi ụsụ ndị agha ya bụ Abna nwanne nna Sọl. Kish bụ nna Sọl. Nea nna Abna bụ nwa Abiel. Agha wee sie ike megide ndị Filistia ụbọchị niile nke Sọl. Mgbe Sọl hụrụ nwoke ọbụla bụ dike maọbụ nwoke ọbụla bụ dimkpa, o were ya n'onwe ya. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 15. Samuel wee sị Sọl, mụ ka Jehova zitere ite gị mmanụ ka ị bụrụ eze ndị ya bụ Izrel. Ma ugbu a gee ntị olu okwu Jehova. Otu a ka Jehova nke so niile nke ndị agha sịrị, elekọtawo m ihe Amalek mere Izrel, ihe o doro ya n'ụzọ mgbe o siri n'Ijipt pụta. Ugbu a, jee tigbuo Amalek, wezụga ihe niile ọbụla o nwere ka e bibie ya. Enwekwala ọmịiko n'ahụ ya, kama mee ka ha nwụọ, ma nwoke ma nwaanyị, ma nwatakịrị ma nwa na-aṅụ ara, ma ehi ma atụrụ, ma kamel ma ịnyịnya ibu. Sọl wee mee ka ndị Izrel nọrọ, wee gụkọta ha na Telaim. Ọgụ nnụ ndị ikom ọgụ ụzọ na ụzọ ise ndị ji ụkwụ eje, na ọgụ nnụ ndị ikom Juda na nnu ise. Sọl wee bịaruo obodo Amalek ruo mbi n'ime ndagwurugwu. Sọl wee sị ndị Kenite, jeenụ wezụga onwe unu si n'etiti ndị Amalek rịda, ka m wee ghara ikpochapụ unu na ha, n'ihi na unu onwe unu mere ụmụ Izrel niile ebere. Mgbe ha siri n'Ijipt rigota, ndị Kenite wee si n'etiti Amalek wezụga onwe ha. Sọl wee tigbuo Amalek site na Havila ebe ị na-aba Shua nke dị n'ihu Ijipt. O wee nwude Agag bụ eze Amalek
na ndụ were ọnụ mma agha wezuga ndị ahụ niile ka e bibie ha. Ma Sọl na ndị Izrel nwere ọmịiko n'ahụ Agag, na n'ahụ anụ kachasị mma nke igwe ewu na atụrụ, na nke igwe ehi, na nke ụmụ anụ mara abụba, na n'ahụ ụmụ atụrụ, na n'ahụ ihe niile dị mma. Ha ekweghịkwa iwezu ha ka e bibie ha. Ma anụ ụlọ ọbụla nke dị na nlelị nke takwara ahụ, nke ahụ ka a wezugara ka e bibie ya. Okwu Jehova wee ruo Samuel ntị sị, echegharịwo m na emewo m Sọl eze, n'ihi na o siwo n'iso m n'azụ laghachi. Ma o meghị ka okwu m guzosie ike. Iwe Samuel wee dị ọkụ, o wee tikuo Jehova mkpu abalị ahụ. Samuel wee bilie n'isi ụtụtụ izute Sọl n'ụtụtụ. E wee gosi Samuel sị, Sọl bịaruru Kamel, ma lee, ọ na-eguzoro onwe ya ihe ncheta. O wee jee gburugburu gabigara ịdara Gilgal. Samuel wee bịakwute Sọl wee sị ya, onye a gọziri agọzi n'ebe Jehova nọ ka ị bụ. Emeghị m ka okwu Jehova guzosie ike. Samuel wee sị, gịnị bụkwa olu igwe atụrụ na igwe ehi m na ntị m, ya na olu igwe ehi nke mụ onwe m na-anụ? Sọl wee sị, ọ bụ n'etiti ndị Amalek ka ha si chịta ha, n'ihi na ndị Izrel nwere ọmịiko n'ahụ anụ kachasị mma nke igwe ewu na atụrụ na nke igwe ehi, ka ha wee chọrọ Jehova bụ Chineke gị àjà, ma na-ewezugawo nke fọdụrụ ka e bibie ya. Samuel wee sị Sọl, ha aka, m ga-egosikwa gị okwu nke Jehova gwaworo m n'abalị. O wee sị ya, kwuo. Samuel wee sị, ọ bụ ezie na onye nta ka ị bụ n'anya gị onwe gị, ma ọ bụghị onye isi ebo niile nke Izrel ka e mere gị. Jehova wete gị mmanụ ka ị bụrụ eze Izrel. Jehova wee ziga gị ije sị, jee wezuga ndị mmehie ahụ bụ ndị Amalek ebibie ha. Ị ga-ebusokwa ha agha ruo mgbe a ga-eme ka ha gwụsịa. N'ihi gịnịkwa ka ị na-egeghị ntị olu Jehova, kama ị dakwasịrị ihe nkwata wee mee ihe ọjọọ n'anya Jehova? Sọl wee sị Samuel, n'ezie egewo m ntị olu Jehova, wee ji ije ahụ nke Jehova zigara m, wee mee ka Agag eze Amalek bịa. Ma ewezugara m Amalek ebibie ya. Ma ndị Izrel chịrị ụfọdụ n'ime ihe nkwata ịchụrụ Jehova bụ Chineke gị àjà n'ime Gilgal, bụ igwe ewu na atụrụ na igwe ehi, isi ihe n'ihe ewezugara ka e bibie ya. Samuel wee sị, àjà nsure ọkụ na àjà ọzọ, ha na-atọ Jehova ụtọ dịka ige ntị olu Jehova? Lee, ige ntị dị mma karịa ịchụ àjà, ịṅa ntị dị mma karịa abụba ebulu. N'ihi na mmehie nke ịjụ ase n'aka ndị mmụọ na ka nnupụ isi bụ, ịkpara arụsị na terafim ka isi ike bụkwa. N'ihi na ịjụwo okwu Jehova, ọ jụwokwa gị ka ị ghara ịbụ eze. Sọl wee sị Samuel, emehiewo m, n'ihi na agabigawo m okwu ọnụ Jehova na okwu gị niile, n'ihi na atụrụ m egwu ndị Izrel wee gee ntị olu ha. Ma ugbu a, biko gbaghara m mmehie m, sorokwa m laghachi ka anyị wee kpọọ isi ala nye Jehova. Samuel wee sị Sọl, m gaghị esoro gị laghachi, n'ihi na ịjụwo okwu Jehova. Jehova jụwokwa gị ka ị ghara ịbụ eze Izrel. Samuel wee chegharịa ịla, ma o jidere ọnụ uwe mwụda ya, o wee dọwaa. Samuel wee sị ya, Jehova adọwapụwo alaeze Izrel n'ahụ gị taa, nye ya mmadụ ibe gị nke dị mma karịa gị. Ọzọkwa, ebube Izrel agaghị ekwu okwu ụgha, ọ gaghị echegharịkwa, n'ihi na ọ bụghị mmadụ nke ọ ga-eji chegharịa. O wee sị, emehiewo m, biko sọpụrụ m ugbu a n'ihu ndị okenye ndị m na n'ihu Izrel, sorokwa m laghachi ka m wee kpọọ isi ala nye Jehova bụ Chineke gị. Samuel wee laghachi soro Sọl n'azụ. Sọl wee kpọọ isi ala nye Jehova. Samuel wee sị, meenụ ka Agag eze Amalek bịaruo m nso. Eze Agag wee bịakwute ya n'ihu ụtọ. Agag wee sị, n'ezie okwu ilu ọnwa ewezugawo onwe ya. Samuel wee sị, dịka mma agha gị meworo ndị inyom ka ha gbara aka nwa, otu aka nne gị ga-agbara aka nwa n'etiti ndị inyom. Samuel wee gbukasịa Agag n'ihu Jehova n'ime Gilgal. Samuel wee laa na Rema. Sọl wee rigoruo ụlọ ya ruo Gibea nke Sọl. Samuel abịaghịkwa ọzọ ịhụ Sọl ruo mgbe ọ nwụrụ ya, n'ihi na Samuel na-eruru Sọl uju. Ma Jehova chegharịrị na o mere Sọl ka ọ bụrụ eze Izrel. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 16. Jehova wee sị Samuel, ruo ole mgbe ka gị onwe gị ga na-eruru Sọl uju, ebe mụ onwe m jụrụ ya ka ọ ghara ịbụ eze Izrel? Gbajuo mmanụ na mpi gị, jee, m ga-eziga gị jekwuru Jese onye Betlehem, n'ihi na ahụtawo m onwe m eze n'etiti ụmụ ya ndị ikom. Samuel wee sị, m ga-esi aṅaa jụọ? Ọ bụrụ na Sọl anụ ya, ọ ga-egbu m. Jehova wee sị, ị ga-ewere nwa agbọghọ ehi n'aka gị, sị, ịchụrụ Jehova àjà ka m bịaworo. Ị ga-akpọkwa Jese ịbịa n'ịchụ àjà ahụ.
mụ onwe m ga-emekwa ka ị mara ihe ị ga-eme. Ị ga-etekwara m ya mmanụ bụ onye m ga-asị gị tee. Samuel wee mee ihe ahụ nke Jehova kwuru. Ọ bịaruo Betlehem, ndị okenye obodo ahụ wee maa jijiji izute ya, sị, ọ bụ n'udo ka ị bịaworo? O wee sị, ọ bụ n'udo ichiri Jehova aja ka m bịaworo. Doo n'onwe unu nsọ, soro m bịa ya n'ịchụ aja ahụ. O wee doo Jese na ụmụ ya ndị ikom nsọ, kpọọ ha bịa ịchụ aja ahụ. O ruo mgbe ha bịara na ọ hụrụ Eliaba, o wee sị, n'ezie ọ nọ n'ihu Jehova bụ onye nke ya etere mmanụ. Ma Jehova sịrị Samuel, elegidela ihu ya anya, elegidekwala ogologo nke ịdị elu ya, n'ihi na ajụwo m ya. N'ihi na Jehova adịghị ahụ dịka mmadụ si ahụ, n'ihi na mmadụ na-ele ihe anya a na-ahụ, ma Jehova na-ele obi. Jese wee kpọọ Aminadab ma mee ka ọ gabiga n'ihu Samuel. Ọ sị, Jehova ahọpụtaghịkwa nke a. Jese wee mee ka Shama gabiga. Ọ sị, Jehova ahọpụtaghịkwa nke a. Jese wee mee ka mmadụ 7 n'ime ụmụ ya ndị ikom gabiga n'ihu Samuel. Samuel wee sị Jese, Jehova ahọpụtaghị ndị a. Samuel wee sị Jese, ha gwuo bụ ụmụ okoro gị? Ọ sị, ọ fọdụkwara ọdụdụ nwa, ma lee, ọ na-azụ atụrụ. Samuel wee sị Jese, ziga kuta ya, n'ihi na anyị agaghị anọdụ gburugburu ruo mgbe ọ bịara n'ebe a. O wee ziga mee ka ọ bịa, ma nwokorobịa ahụ na-acha ọbara, anya ya abụọ makwara mma, ọ dịkwa mma ile anya. Jehova wee sị, bilie, tee ya mmanụ, n'ihi na nke a bụ ya. Samuel wee were mpi mmanụ ahụ tee ya n'etiti ụmụnne ya. Mmụọ nke Jehova wee dakwasị David n'ike. Site n'ụbọchị ahụ gaa n'ihu, Samuel wee bilie laa Rema. Ma mmụọ nke Jehova wee zugara onwe ya n'ebe Sọl nọ. Mmụọ ọjọọ wee si n'ebe Jehova nọ mee ka ọ tụọ egwu nke ukwuu. Ndị ohu Sọl wee sị ya, biko lee, mmụọ ọjọọ nke Chineke na-eme ka ị tụọ egwu. Biko ka onye nwaanyị si ndị ohu ya ndị nọ n'ihu gị ka ha chọọ nwoke nke mara ọkpụkpọ ụbọ akwara nke ọma. Ọ ga-erukwa mgbe mmụọ ọjọọ ahụ nke Chineke dịkwasịrị n'ahụ gị, na ị ga-ewere aka ya kpọọ ụbọ, ọ ga-adịkwa gị mma. Sọl wee sị ndị ohu ya, biko hụtaranụ nwoke nke na-akpọ ụbọ nke ọma, mekwanụ ka ọ bịakwute m. Otu n'ime ụmụ okorobịa wee zaa sị, lee, ahụrụ m otu nwa Jese bụ onye Betlehem, onye maara ịkpọ ụbọ nke ọma. Ọ bụkwa dike nke bụ dimkpa, bụrụkwa nwoke agha. Ọ nwekwuru uche n'okwu, bụrụkwa nwoke mara mma n'ahụ. Jehova nọnyekwara ya. Sọl wee zigara Jese ndị ozi sị, ziteranụ m David nwa gị nke nọ n'etiti igwe ewu na atụrụ. Jese wee were otu ịnyịnya ibu nke eboro ya achịcha na otu karama akpụkpọ mmanya vaịn na otu nwa ewu wee zigara Sọl n'aka David bụ nwa ya. David wee bịakwute Sọl, guzo ya n'ihu ya, wee hụ ya n'anya nke ukwuu. O wee ghọrọ ya onye na-ebu ihe agha. Sọl wee zigara Jese ozi sị, biko ka David guzo n'ihu m, n'ihi na ọ nwetawo amara n'ihu m. O ruo mgbe mmụọ ọjọọ ahụ nke Chineke dị n'ahụ Sọl, na David were ụbọ akwara ya were aka ya kpọọ ya, ahụ wee dajụọ Sọl, o wee dị ya mma. Mmụọ ọjọọ ahụ wee si n'ebe ọ nọ wezuga onwe ya. Akwụkwọ mbụ nke Samuel isi 17. Ma ndị Filistia chịkọtara ọmụma ụlọikwu ha ibu agha, wee chịkọta ha na Soko nke Juda nwe. Ha wee maa ụlọikwu ha n'etiti Soko na Azeka na Efes Dammim. Sọl na ndị ikom Izrel wee chịkọta onwe ha maa ụlọikwu ha na ndagwurugwu Ela, wee doo agha n'usoro izute ndị Filistia. Ndị Filistia wee na-eguzo n'ugwu otu akụkụ, Izrel na-eguzokwa n'ugwu n'akụkụ nke ọzọ. Ndagwurugwu wee dị n'etiti ha. Onye mpụta ọbụ agha wee si n'ọmụma ụlọikwu ndị Filistia pụta. Aha ya bụ Goliat, sitere na Gat. Ogologo ya dị kubit 6 na otu ntụaka. Ọkpọ agha ọla dịkwa n'isi. Ọ bụkwa uwe agha emere dịka akpịrịkpa azụ ka e yikwasịrị ya. Ọtụtụ uwe agha dị nnu shekel ọla 12 na ọgụ 10. Ihe ọla eji kpuchie ụkwụ dịkwa n'ụkwụ ya abụọ. Mkpumkpu ube ọla dịkwa n'etiti ubu ya abụọ. Osisi ube ya dịkwa ka oke okporo dị arọ nke ọkpa akwa ji akpa akwa. Isi ube ya dị nnu shekel igwe na ọgụ 10. Onye na-ebu ọta ya na-eje n'ihu ya. O wee guzo kpọọ usoro agha niile nke Izrel oku sị ha, n'ihi gịnị ka unu pụtaworo ide agha unu n'usoro? Mụ onwe m abụghị m onye Filistia, ma unu onwe unu abụghị ndị ohu Sọl onwe. Họpụtanụ onwe unu otu nwoke ka ọ rịdakwute m. Ọ bụrụ na ọ pụrụ ịlụso m ọgụ wee tigbuo m, anyị ga-abụrụkwa unu ndị ohu. Ma ọ bụrụ na mụ onwe m pụrụ itigbu ya wee tigbuo ya, unu ga-abụkwara anyị ndị ohu wee fee anyị ofufe. Onye Filistia ahụ wee sị, mụ onwe m atawo usoro agha niile nke Izrel ụta taa. Nyenụ m otu nwoke ka anyị wee lụrịta ọgụ. Sọl na Izrel niile wee n'okwu niile ndị a nke onye Filistia. Ha wee tụọ ụjọ, tụọ egwu nke ukwuu.
ma David bụ nwa onye Efrata ahụ nke Betlehem Juda ka aha ya bụ Jese. O nwekwara ụmụ ndị ikom 8. Nwoke ahụ aghọwakwa agadi n'etiti ndị ikom n'ụbọchị Sọl. Ụmụ ndị ikom 3 nke Jese ndị bụ okenye wee jee soro Sọl ibu agha. Aha ụmụ ya ndị ikom 3 ndị jere agha bụ Eliab ọkpara ya, na Aminadab nke so ya, na Shama bụ nke 3. Ma David onwe ya bụ ọdụdụ nwa. 3 ahụ bụ okenye wee jee so Sọl n'azụ. Ma David jekwuru Sọl, na-esikwa n'ebe Sọl nọ laghachi izu igwe ewu na atụrụ nna ya na Betlehem. Onye Filistia ahụ na-abịarukwa nso n'isi ụtụtụ na n'anyasị, wee guzo onwe ya oge abalị 2. Jese wee sị David nwa ya, biko wegara ụmụnne gị otu efa nke ọka nke a ṅara n'ọkụ na ogbe achịcha 10 ndị a. Buru ha agba ọsọ jee n'ọmụma ụlọ ikwu jekwuru ụmụnne gị, gakwuru n'isi ụsụ nnụ ndị ikom na oge 5 nke ha chizi 10 ndị a. Lekọtakwa ụmụnne gị ma ha nọ n'udo, narakwa ihe mbe ha. Ma Sọl na ndị ahụ na ndị ikom niile nke Izrel nọ na ndagwurugwu Ela na-ebuso ndị Filistia agha. David wee bilie n'isi ụtụtụ, hapụ igwe ewu na atụrụ ahụ n'aka onye na-edebe atụrụ, o wee buru jee dịka Jese nyere ya iwu. O wee bịaruo ebe a na-edebe ụgbọala, mgbe ụsụ ndị agha ndị na-apụkwuru usoro agha n'etiti mkpu n'agha Izrel na ndị Filistia wee doo onwe ha n'usoro agha izute usoro agha. David wee zite ihe niile o bu hapụ n'aka onye na-edebe ihe. O wee gbaba n'usoro agha bịa jụọ ụmụnne ya ajụjụ banyere udo ha. Ma mgbe ya na ha na-ekwu okwu, lee, onye mpụta ọgbọ agha ahụ na-esi n'usoro agha ndị Filistia rigota, bụ onye Filistia ahụ Goliat bụ aha ya, sitere na Gat. O wee kwuo dịka okwu ndị a si dị. David wee nụ ha. Ndị ikom niile nke Izrel mgbe ha hụrụ nwoke ahụ, ha wee gbapụ n'ihu ya tụọ egwu nke ukwuu. Ndị ikom Izrel wee sị, unu ahụwo nwoke a nke na-arịgota? N'ihi na ọ bụ ịta Izrel taa ka ọ na-arịgota. Ọ ga-erikwa na nwoke nke na-etigbu ya eze ga-ewere aka ukwu mee ka ọ bụrụ ọgaranya. Ọ ga-enyekwa ya nwa ya nwaanyị, mee ka ụlọ nna ya nwere onwe ya n'Izrel. David wee gwa ndị ikom ndị ya na ha na-eguzo okwu sị, gịnị ka a ga-emere nwoke nke ga-etigbu onye Filistia nke a? Wezuga ihe ịtụta n'ahụ Izrel, n'ihi na onye bụ onye Filistia nke a na-ebighị ugwu, na ọ ga-ata usoro agha niile nke Chineke dị ndụ ụta. Ndị Izrel wee gwa ya okwu dịka okwu a si dị, sị, otu a ka a ga-emere nwoke nke ga-etigbu ya. Eliab bụ nwanne ya nke okenye wee nụ mgbe ọ na-agwa ndị ikom ahụ okwu. Iwe Eliab wee dị ọkụ megide David, ọ sị, n'ihi gịnịkwa ka ị na-arịdataworo? Ọ bụkwa n'aka onye ka ị hapụworo atụrụ ole na ole ahụ n'ọzara? Mụ onwe m maara nganga gị na ihe ọjọọ nke obi gị, n'ihi na ọ bụ ịhụ agha ka ị rịdataworo. David wee sị, gịnị ka m meworo ugbu a? Ọ bụghị okwu efu bụ ihe m na-ekwu. O wee si n'akụkụ ya chegharịa, chee onye ọzọ ihu, kwuo dịka okwu a si dị. Ndị Izrel wee zaghachi ya okwu dịka okwu mbụ si dị. E wee nụ okwu nke David kwuru. Ha wee gosi ya n'ihu Sọl, wee nara ya. David wee sị Sọl, ka obi mmadụ ọbụla ghara ifepụ n'ihi ya, ohu gị ga-eje lụso onye Filistia nke ọgụ. Sọl wee sị David, ị pụghị ije kwuru onye Filistia nke lụso ya ọgụ, n'ihi na nwata ka ị bụ, ma ya onwe ya bụ nwoke agha site na mgbe ọ dị na nwata. David wee sị Sọl, onye na-azụrụ nna ya igwe ewu na atụrụ ka ohu gị buworo. Ọdụm wee bịa, ya na-abịa wee bupụ nwa atụrụ na igwe atụrụ, wee pụọ so ya n'azụ tigbuo ya, napụta nwa atụrụ ahụ n'ọnụ ya. O wee bilie megide m, wee jide ya n'ọza ya, tigbuo ya, mee ka ọ nwụọ. Ohu gị tụgburu m ọdụm ahụ ma bịa. Onye Filistia nke a na-ebighị ugwu ga-adịkwa ka otu n'ime ha, n'ihi na ọ bụ usoro agha niile nke Chineke dị ndụ ka m taworo ụta. David wee sị, Jehova nke napụtara m n'aka ọdụm na n'aka abịa, ya onwe ya ga-anapụta m n'aka onye Filistia nke a. Sọl wee sị David, jee, Jehova ga-anọnyekwara gị. Sọl wee yikwasị David uwe mwụda ya, kpukwasị okpu agha ọla n'isi ya, yikwasị ya uwe agha. David wee kekwasị mma agha ya na uwe mwụda ya, wee jisie ike ije, n'ihi na ọ nwaghị ya. David wee sị Sọl, apụghị m iwere ihe ndị a jee, n'ihi na anwaghị m ha. David wee yipụ ha n'ahụ ya. O were mkpanaka ya n'aka ya, họpụtara onwe ya nkume 5,
kwọrọ mụrụmụrụ na mmiri iyi, tinye ha n'ihe ndị ọzọ atụrụ nke o nwere, bụ n'akpa ya, egbe ya dịkwa n'aka ya. O wee bịaruo nso onye Filistia ahụ wee bịa. Ọ na-abịa na-erukwa nso Devid. Nwoke ahụ nke na-ebu ọta ya na-ejekwa n'ihu ya. Onye Filistia ahụ wee legide anya gburugburu hụ Devid, wee lelie ya anya, n'ihi na ọ bụ nwata, na-achakwa ọbara ma kwa mma ile anya. Onye Filistia ahụ wee sị Devid, "Ọ bụ nkịta ka m bụ na gị onwe gị na-ewere mkpanaka bịakwute m?" Onye Filistia ahụ wee were chi ya niile kọchaa Devid. Onye Filistia ahụ wee sị Devid, "Bịakwute m ka m werekwa n'ahụ gị nye anụ ufe nke eluigwe na anụmanụ nke ọhịa." Devid wee sị onye Filistia ahụ, "Gị onwe gị na-ewere mma agha, werekwa mkpumkpu ube bịakwute m, ma mụ onwe m na-ewere aha Jehova nke usuu niile nke ndị agha bịakwute gị, bụ Chineke nke usoro agha niile nke Izrel, onye taworo ụta. Ụbọchị taa ka Jehova ga-emechibido gị n'aka m. M ga-etigbukwa gị, wezụga isi gị n'ahụ gị. M ga-ewerekwa ozu ndị ọmụma ụlọikwu ndị Filistia nye anụ ufe nke eluigwe, nyekwa anụ ọhịa nke ụwa taa, ka ụwa niile wee mara na Chineke dịrị Izrel ya n'aka. Mkpokọta nka niile wee mara na ọ bụghị mma agha na ube ka Jehova ji azọpụta, n'ihi na Jehova nwa agha nke a, ọ ga-enyekwa unu n'aka anyị." O ruo mgbe onye Filistia ahụ biliri bịaruo nso izute Devid, na Devid mere ngwa gbaa ọsọ ijekwuru usoro agha izute onye Filistia ahụ. Devid wee setị aka ya, tinye n'akpa ya, wepụta otu nkume n'ime ya, ma ya mata onye Filistia ahụ n'egedege ihu ya. Nkume ahụ wee bamie n'egedege ihu ya, o wee dakpuo ihu ya n'ala. Devid wee were egbe werekwa nkume kwa onye Filistia n'ike. O wee tigbuo onye Filistia ahụ, mee ka ọnwụnwa mma agha adịghị n'aka Devid. Devid wee gbaa ọsọ guzo n'elu onye Filistia ahụ, were mma agha ya mịpụta ya n'ọbọ ya, mee ka ọ nwụọ. O were ya bupụ isi ya. Ndị Filistia wee hụ na dike ha nwụọ, ha gbalaga. Ndị ikom Izrel na Juda wee bilie tie mkpu chọọ ndị Filistia ruo ebe na-aba Gai, rukwa n'ụzọ ama Ekron. Ndị Filistia ndị e merụrụ ahụ wee daa n'ụzọ Sharaim wee ruo Gat, rukwa Ekron. Ụmụ Izrel wee site ịchụsi ndị Filistia ike lọta. Ha wee kwakọrọ ọma ụlọikwu niile ha. Devid wee buru isi onye Filistia ahụ bubata ya na Jerusalem, ma ọ tọgbọrọ ihe agha ya n'ụlọ ikwu ya. Ma mgbe Sọl hụrụ Devid ka ọ na-apụ izute onye Filistia ahụ, ọ sịrị Abna, bụ onyeisi ụsụ ndị agha ya, "Abna, nwa onye ka nwoke nke a bụ?" Abna wee sị, "Mkpụrụ obi gị na-adị ndụ eze, amaghị m." Eze wee sị, "Gị onwe gị jụta onye nwakorobịa ahụ bụ nwa ya." Ma mgbe Devid si na ntigbu onye Filistia ahụ lọta, Abna kuru ya, mee ka ọ bata n'ihu Sọl. Isi onye Filistia ahụ dịkwa n'aka ya. Sọl wee sị ya, "Nwa onye ka ị bụ, gị nwa okorobịa?" Devid wee sị, "Nwa ohu gị bụ Jesi, bụ onye Betlehem ka m bụ." Akwụkwọ mbụ nke Samuel isi nke 18. O ruo mgbe ọ gwabiri Sọl okwu a, na ekekọtara mkpụrụ obi Jonatan na mkpụrụ obi Devid, Jonatan wee hụ ya n'anya dịka mkpụrụ obi ya. Sọl wee nara ya n'ụbọchị ahụ. O kweghịkwa ka ọ laghachi n'ụlọ nna ya. Jonatan na Devid wee gbaa ndụ n'ihi na ọ hụrụ ya n'anya dịka mkpụrụ obi ya. Jonatan wee yipụ uwe mwụda nke dị n'ahụ ya nye ya Devid na uwe ya niile, ọbụla ruo mma agha ya, rukwa ọta ya, rukwa ihe ike n'ụkwụ ya. Devid wee na-apụ jee ebe ọbụla Sọl na-eziga ya. O nwekwuru uche. Sọl wee doo ya onyeisi ndị ikom agha. O wee dị mma n'anya ndị Izrel niile, dịkwa mma n'anya ndị ohu Sọl. O ruo mgbe ha na-abịa, mgbe Sọl si na ntigbu onye Filistia ahụ lọta, na ndị inyom siri n'obodo niile nke Izrel pụta ịbụ abụ na ite egwu izute Sọl, chiri egwu otiti, werekwa ọṅụ, chịrịkwa ọbọ eji akwara atọ kwee. Ndị inyom wee zarịta onwe ha, bụ ndị na-egwuri egwu, sị, "Sọl etigbuo ndị iro ya, nnu ndị ikom 210, nnu ndị ikom 210. Devid kwa ndị iro ya, ọgụ nnu ndị ikom na nna ise, ọgụ nnu ndị ikom na nna ise." Iwe Sọl wee dị ọkụ nke ukwuu. Okwu a jọkwara njọ n'anya ya. O wee sị, "Ha enyewo Devid ọgụ nnu na nna ise, ọgụ nnu na nna ise, ma ọ bụ mụ ka ha nyeworo naanị nnu 210. Ma nke fọdụrụ inye ya bụ naanị alaeze."
Sọl wee na-ele Devid anya ọjọọ site n'ụbọchị ahụ gaa n'ihu o ruo n'echi ya, na mmụọ ọjọọ nke Chineke dakwasịrị Sọl n'ike, o wee buo amụma n'etiti ụlọ. Devid na-ewerekwa aka ya kpọọ ụbọ dịka ọ na-eme kwa ụbọchị, ma ùbe dị n'aka Sọl. Sọl wee tụọ ùbe ahụ, ọ sị, m ga-atụgide Devid ọbụla na mgbidi. Devid wee chigharịa onwe ya si n'ihu ya pụọ ugboro abụọ. Sọl wee na-atụ egwu Devid n'ihi na Jehova nọnyere ya, ma o siri n'ebe Sọl nọ wezuga onwe ya. Sọl wee si n'ebe ọ nọ wezuga ya, doo ya ka ọ bụrụ ya onyeisi ndị ikom abụọ na ọgụ iri. O wee na-apụ na-abatakwa n'ihu ndị Izrel. Devid wee na-enwe uche n'ụzọ ya niile. Jehova nọnyekwara ya. Sọl wee hụ na nwoke ahụ bụ onye na-enwe uche nke ukwuu, o wee tụọ ụjọ ya. Ma Izrel niile na Juda niile na-ahụ Devid n'anya n'ihi na ya onwe ya na-apụ na-abatakwa n'ihu ha. Sọl wee sị Devid, lee ada m bụ Mirab, ya ka m ga-enye gị na nwunye. Naanị bụrụ m dimkpa, bukwa agha niile nke Jehova. N'ihi na Sọl sịrị, ka aka m ghara ịdị n'ahụ ya, kama ka aka ndị Filistia dị n'ahụ ya. Devid wee sị Sọl, onye ka m bụ, gịnị bụkwa ndụ m, ma ọ bụ agbụrụ m nna m n'Izrel, na m ga-abụrụ eze dị nwa ya? O ruo na mgbe a ga-ewere Mirab nwa Sọl nye Devid, na nwaanyị ahụ ka e nyere Adriel bụ onye Mehola na nwunye. Ma Maịka bụ nwaanyị Sọl hụrụ Devid n'anya. Ha wee gosi Sọl ihe ahụ ziri ezi n'anya ya. Sọl wee sị, m ga-enye ya ya ka o wee ghọrọ ya ọnya, ka aka ndị Filistia wee dị n'ahụ ya. Sọl wee sị Devid, nke ugboro abụọ ka ị ga-abụrụ m di nwa m taa. Sọl wee nye ndị ohu ya iwu sị, gwanụ Devid okwu na nzuzo sị, lee ihe na-atọ eze ụtọ. Ndị ohu ya niile hụkwara gị n'anya, ma ugbu a bụrụ di nwa eze. Ndị ohu Sọl wee kwuo okwu ndị a na ntị Devid. Devid wee sị, ọ bụ ihe dị mfe n'anya unu ịbụ di nwa eze, ebe mụ onwe m bụ ogbenye na onye a na-akpọghị ihe. Ndị ohu Sọl wee gosi ya sị, dịka okwu ndị a si dị ka Devid kwuru. Sọl wee sị, otu aka unu ga-asị Devid, ọ dịghị ego ịlụ nwunye ga-atọ eze ụtọ, kama ọgụ apị ise nke ndị Filistia, ka o wee bụọrọ onwe ya ọbọ n'ahụ ndị iro eze. Ma Sọl chere ime ka Devid daa ada n'aka ndị Filistia. Ndị ohu ya wee gosi Devid okwu ndị a, ma ihe ahụ ziri ezi n'anya Devid bụ ka ọ bụrụ di nwa eze. Ma ụbọchị niile ezubeghị. Devid wee bilie jee ya onwe ya na ndị ikom ya, o wee tigbuo ọgụ ndị ikom 10 n'etiti ndị Filistia. Devid wee chịta apị ha wee nye ha eze n'ọnụọgụgụ zuru ezu, ka o wee bụrụ di nwa eze. Sọl wee nye ya Maịka nwa ya na nwunye. Sọl wee marakwa na Jehova nọnyere Devid. Maịka nwa Sọl hụkwara ya n'anya. Sọl wee na-atụ egwu Devid karịa. Sọl wee bụrụ onye iro Devid ụbọchị ya niile. Ndị isi ndị Filistia wee pụta ruo mgbe ọbụla ha na-apụta na Devid nwere uche karịa ndị ohu niile nke Sọl. Aha ya wee dị oke ọnụ ahịa nke ukwuu. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 19. Sọl wee gwa Jonatan nwa ya na ndị ohu ya niile okwu ka a mee ka Devid nwụọ. Ma ihe Devid tọrọ Jonatan nwa Sọl ụtọ nke ukwuu. Jonatan wee gosi Devid sị, Sọl bụ nna m na-achọ ime ka ị nwụọ, ma ugbu a biko lezie onwe gị anya n'ụtụtụ, nọdụ n'ebe dị nzuzo, zoo onwe gị. Ma mụ onwe m ga-apụ guzo n'akụkụ nna m n'ọhịa ebe gị onwe gị nọ. Mụ onwe m ga-agwakwa nna m okwu banyere gị, ma m hụ ihe ọbụla m ga-egosikwa gị. Jonatan wee gwa Sọl nna ya okwu dị mma banyere Devid sị ya, ka eze ghara imehie megide ohu ya bụ Devid, n'ihi na o mehieghị megide gị, na n'ihi na omume ya niile adịwo mma nke ukwuu n'ebe ị nọ, n'ihi na o tinyere ndụ ya n'obe aka ya, tigbuo onye Filistia ahụ. Jehova wee zọpụta nzọpụta ukwu banyere Izrel niile. Ị hụrụ ya n'anya wee ṅụrịa ọṅụ. N'ihi gịnịkwa ka ị ga-emehie megide ọbara na-emeghị ihe ọjọọ, ime ka Devid nwụọ n'efu? Sọl wee gee ntị olu Jonatan. Sọl wee ṅụọ iyi sị, Jehova na-adị ndụ, agaghị eme ka ọ nwụọ ma ọlị. Jonatan wee kpọọ Devid. Jonatan wee gosi ya ihe ndị a niile. Jonatan wee mee ka Devid bịakwute Sọl wee nọọ n'ihu ya dịka na mgbe gara aga. Agha wee dịkwa ọzọ. Devid wee pụọ buso ndị Filistia agha, tigbuo ha ntigbu ukwu. Ha wee gbapụ n'ihu ya. Mmụọ ọjọọ nke Jehova wee dị n'ahụ Sọl, ma ya onwe ya na-anọdụ n'ụlọ ya. Ùbe ya dịkwa n'aka ya. Devid wee were aka ya na-akpụ ụbọ. Sọl wee chọọ iwuru ùbe ahụ tụgide Devid ọbụla na mgbidi, ma ọ repụrụ n'ihu Sọl. O wee tụgide ùbe ahụ na mgbidi. Devid wee gbalaga wepụ gaa onwe ya n'abalị ahụ. Sọl wee ziga ndị ozi n'ụlọ Devid iche ya nche na ime ka ọ nwụọ n'ụtụtụ. Maịka bụ nwunye ya wee gosi Devid sị,
ọ bụrụ na ịzọpụtaghị ndụ gị abalị a ga-eme ka gị onwe gị nwụọ echi. Maịka wee weda Devid site na windo, o wee jee gbalaga wepụga onwe ya. Maịka wee were terafim ya tọgbọ ya n'ihe ndina ya, tinye akwa ọgbụgba eji ajị ewu mee n'okpuru isi ya, werekwa mgbokwasị kpuchie ya. Sọl wee ziga ndị ozi were Devid, ma Maịka sịrị, agha adịghị ya ike. Sọl wee ziga ndị ozi ahụ ịhụ Devid sị, bugotara m ya n'ihe ndina ya ka m wee mee ka ọ nwụọ. Ndị ozi ahụ wee bata ma lee, terafim ahụ dị n'ihe ndina, akwa ọgbụgbọ nke eji ajị ewu mee dịkwa n'okpuru isi ya. Sọl wee sị Maịka, n'ihi gịnị ka ị ghọgburu m otu a wee zilaga n'iro m? O wee wepụga onwe ya. Maịka wee sị Sọl, ya onwe ya sịrị m, zilaga m, n'ihi gịnị ka m ga-eme ka ị nwụọ? Ma Devid gbalagara wepụga onwe ya bịakwute Samuel ruo Rema, gosi ya ihe nne Sọl mere ya. O wee jee ya onwe ya na Samuel, ha wee biri na Nayọt. Wee gosi Sọl sị, lee, Devid nọ na Nayọt n'ime Rema. Sọl wee ziga ndị ozi iwere Devid. Ha wee hụ nzukọ ndị amụma ahụ ka ha na-ebu amụma. Ha hụkwa Samuel ka ọ na-eguzo dịka onye isi ha. Mmụọ nke Chineke wee dịkwasị ndị ozi Sọl, ha onwe ha wee bukwa amụma. Ha wee gosi Sọl, wee ziga ndị ozi ọzọ. Ha onwe ha wee bukwa amụma. Sọl wee zigakwa ndị ozi ọzọ nke ugboro atọ. Ha onwe ha wee bukwa amụma. Ya onwe ya wee jeekwa Rema, bịa ruo olulu mmiri ukwu nke dị na Seku. Ọ jụọ sị, olee ebe Samuel na Devid nọ? Otu onye wee sị, lee, ha nọ na Nayọt n'ime Rema. O wee jee n'ebe ahụ ruo Nayọt n'ime Rema. Mmụọ nke Chineke wee dịkwasịkwa ya. O wee na-eje wee buo amụma ruo mgbe ọ batara Nayọt n'ime Rema. Ya onwe ya wee yipụkwa uwe ya niile. Ya onwe ya wee bukwa amụma n'ihu Samuel, daa n'ala gbara ọtọ ụbọchị ahụ niile n'abalị ya niile. N'ihi ya ka ha na-asị, Sọl ọ dịkwa n'etiti ndị amụma. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 20. Devid wee si na Nayọt n'ime Rema gbalaga. Ọ bịa kwuo n'ihu Jonatan sị, gịnị ka m meworo? Gịnị bụ ajọ omume m? Gịnị bụkwa mmehie m n'ihu nna gị, na ọ na-achọ ndụ m? Ọ sị ya, ya bụrụ ihe arụ, ị gaghị anwụ. Lee, nna m adịghị eme ihe ukwu maọbụ ihe nta. Ma ọ bụrụ na o kpughepụghị ntị m ka m nụ ya, gịnị mekwara nna m ji zonarị m ihe a? Ọ bụghị otu a. Devid wee ṅụọ iyi ọzọ sị, nna gị amawo nke ọma na ahụtawo m amara n'ihu gị. O wee sị, ka Jonatan ghara ịma nke a, ka o wee ghara iwute ya. Ma otu ọ dị, Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ. Naanị ihe ha ka otu nzọụkwụ dị n'agbata mụ na ọnwụ. Jonatan wee sị Devid, gịnị ka mkpụrụ obi gị na-asị? M ga-emekwara gị ya. Devid wee sị Jonatan, lee, ọnwa ọhụrụ ga-apụ echi. Mụ onwe m aghaghịkwa iso eze nọdụ n'iri ihe. Ma zilaga m ka m wee zoo onwe m n'ọhịa ruo anyasị nwanne echi. Ọ bụrụ na nna gị ele anya m ma ọlị, ị ga-asịkwa, Devid rịọsiri m ike ka m hapụ ya ka ọ gbaa ọsọ jee Betlehem bụ obodo ya, n'ihi na aja afọ dịrị agbụrụ ya niile n'ebe ahụ. Ọ bụrụ na ọ sị otu ọ dị mma, udo ga-adịrị ohu gị. Ma ọ bụrụ na iwe ya dị ọkụ nke ukwuu, mara na o zubesiri ihe ọjọọ a ike. Ma ị ga-emere ohu gị ebere, n'ihi na ị mere ka ohu gị soro gị baa n'ọgbụgba ndụ Jehova. Ma ọ bụrụ na ajọ omume dị n'ime m, gị onwe gị mee ka m nwụọ. Ma n'ihi gịnịkwa ka ị ga-eme ka m gbakwuru nna gị? Jonatan wee sị, ya bụrụ gị ihe arụ, n'ihi na ọ bụrụ na amaara m n'ezie na nna m zubesiri ike ka ihe ọjọọ bịakwasị gị, m gaghị egosikwa gị ya. Devid wee sị Jonatan, onye ga-egosi m? Ma ọ bụ gịnị ga-eme ma ọ bụrụ na nna gị aza gị okwu ike? Jonatan wee sị Devid, bịa ka anyị pụọ jee n'ọhịa. Ha abụọ wee pụọ jee n'ọhịa. Jonatan wee sị Devid, Jehova bụ Chineke Izrel ya bụrụ onye ama, mgbe m ga-enyochata obi nna m dịka mgba echi ma ọ bụ nwanne echi, ma lee, ọ dị mma n'ebe Devid nọ, m gaghị ezitekwara gị ozi wee kpughepụ ntị gị ka ị nụ ya. Jehova wee mee Jonatan otu a, meekwa ya ihe ọzọ otu a, mgbe ọ dị nna m mma ime gị ihe ọjọọ a. Ma mkpughepụghị ntị gị ka ị nụ ya, wee zilaga gị ka ị wee laa n'udo. Jehova nọnyekwara gị dịka ọ nọnyeworo nna m. Ma ọ bụghị naanị mgbe m nọ na ndụ ka ị ga-emere m ebere nke Jehova,
ka m wee ghara ịnwụ, kama ị gaghị ebipụkwa ebere gị n'ụlọ m ruo mgbe ebighị ebi. Ị gaghị ebipụkwa ya mgbe Jehova bipụrụ ndị iro Devid, nwoke ọbụla n'elu ụwa. Jonatan na ụlọ Devid wee gbaa ndụ sị, Jehova ga-ajụta gị n'aka ndị iro Devid. Jonatan wee meekwa ka Devid ṅụọ iyi ọzọ, n'ihi na ọ hụrụ ya n'anya, n'ihi na dịka ọ hụrụ mkpụrụ obi nke onwe ya n'anya, otu a ka ọ hụrụ Devid n'anya. Jonatan wee sị ya, echi ka ọnwa ọhụrụ ga-apụ, a ga-elekwa anya gị, n'ihi na a ga-ele anya ọnọdụ gị nke tọgbọrọ n'efu. Ma mgbe ị nọdụsịrị ụbọchị 3, ị ga-arịda ọsọsọ baa n'ebe ahụ, bụ ebe i zoro onwe gị n'ụbọchị ihe ahụ e mere. Ka ị ga-anọdụkwa n'akụkụ nkume Ezel. Mụ onwe m ga-agbakwa àkụ 3 n'akụkụ ya, dịka a ga-asị na agbara m ihe m dọtara. Ma lee, m ga-eziga nwa okoro m sị, jee chọta akụ niile. Ọ bụrụ na a sị nwa okoro ahụ ma ọlị, lee akụ dị n'akụkụ azụ gị, chịrị ha bịa, n'ihi na udo dịrị gị, okwu adịghịkwa. Jehova na-adị ndụ. Ma ọ bụrụ na a sị nwa okorobịa ahụ otu a, lee, akụ dị n'akụkụ ihu gị, laa, n'ihi na Jehova ezilago gị. Ma okwu ahụ nke mụ na gị kwuru, lee, Jehova nọ n'etiti mụ na gị ruo mgbe ebighị ebi. Devid wee zoo onwe ya n'ọhịa ụbọchị ọnwa ọhụrụ wee ruo. Eze wee nọdụ na nri iri ihe. Eze wee nọkwasị n'ọnọdụ ya dịka ọ na-eme ugboro ugboro, bụ n'ọnọdụ dị n'akụkụ mgbidi. Jonatan wee bilie, Abna wee nọdụ n'akụkụ Sọl. Ma e lere anya ọnọdụ Devid nke tọgbọrọ n'efu. Ma Sọl ekwughị ihe ọbụla n'ụbọchị ahụ, n'ihi na ọ sịrị, ihe ndaba ka ọ bụ, onye na-adịghị ọcha ka ọ bụ, n'ezie ọ dịghị ọcha. O ruo n'echi nke ọnwa ọhụrụ, nke bụ ụbọchị nke 2, na e lere anya ọnọdụ Devid nke tọgbọrọ n'efu. Sọl wee sị Jonatan nwa ya, gịnị mere nwa Jese abataghị iri nri ma ụnyaahụ ma taa? Jonatan wee zaa sị, Devid rịọsiri m ike ka m hapụ ya ka ọ jee na Betlehem. Ọ sị, biko zilaga m, n'ihi na aja abụrụ anyị ka anyị nwere n'obodo. Ya onwe ya enyewo m iwu, bụ nwanne m ije. Ma ugbu a, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, biko ka m wepụga onwe m wee hụ ụmụnne m. N'ihi ya ọ bịaghị na tebụl eze. Iwe Sọl wee dị ọkụ megide Jonatan. Ọ sị ya, gị nwa nke nwaanyị gbagọrọ agbagọ, nke na-anụpụkwa isi, amaghị m na gị onwe gị na-ahọpụta nwa Jese ịbụ ihe ihere gị, na ịbụ ihe ihere ọtọ nne gị. N'ihi na ụbọchị niile nwa Jese dị ndụ n'elu ala, agaghị eme ka gị onwe gị maọbụ alaeze gị guzosie ike. Ma ugbu a, ziga kutara m ya, n'ihi na onye kwesịrị ọnwụ ka ọ bụ. Jonatan wee zaa Sọl nna ya sị ya, n'ihi gịnị ka a ga-eme ka ọ nwụọ? Gịnị ka o meworo? Sọl wee tụọ ya ube itigbu ya. Jonatan wee mara na nna ya zubesiri ihe ahụ ike, bụ ime ka Devid nwụọ. Jonatan wee si na tebụl bilie n'iwe dị ọkụ. O righịkwa nri n'ụbọchị nke 2 nke ọnwa ahụ, n'ihi na o wutere ya n'ihi Devid, n'ihi na nna ya mere ya ihe ihere. O ruo n'ụtụtụ na Jonatan pụrụ jee n'ọhịa, na mgbe ya na Devid kara aka, otu nwatakịrị nwoke sokwa ya. Sị, nwa okoro ya gbaa ọsọ, biko chọta akụ niile nke m onwe m na-agba. Mgbe nwa okoro ahụ na-agba ọsọ, ya onwe ya wee gbaa akụ, mee ka ọ gabiga ya. Nwa okoro ahụ wee bịaruo ebe akụ ahụ dị, bụ nke Jonatan gbara. Jonatan wee kpọọ oku n'azụ nwa okoro ahụ sị, akụ ahụ ọ dị n'akụkụ ihu gị? Jonatan wee kpọọ oku n'azụ nwa okoro ahụ sị, mee ngwa jee ọsọsọ. Eguzola nwa okoro. Jonatan wee chịkọta akụ bịakwute onye nwe ya. Ma nwa okoro ahụ amaghị ihe ọbụla, naanị Jonatan na Devid mara okwu ahụ. Jonatan wee nye nwa okoro o nwere ihe ya, sị ya, laghachiri ha baa n'obodo. Mgbe nwa okoro ahụ basịrị n'obodo, Devid wee si n'akụkụ Negeb bilie, dakpuo ihu ya n'ala, kpuo isi ala ugboro 3. Ha wee sụtụrịta onwe ha ọnụ, kwarịtakwa onwe ha akwa, ruo mgbe Devid kwarịrị akwa. Jonatan wee sị Devid, laa n'udo, n'ihi na anyị aṅụghị iyi, anyị abụọ n'aha Jehova, sị, Jehova ga-anọ n'etiti mụ na gị, na n'etiti mkpụrụ m na mkpụrụ gị, ruo mgbe ebighị ebi. O wee bilie laa. Jonatan wee baa n'obodo. Akwụkwọ mbụ nke Samuel isi nkiri 2:1. Devid wee bịaruo na ọ bịakwute Ahimelek, bụ onye nchụaja. Ahimelek wee maa jijiji izute Devid, sị ya, gịnị mere naanị gị onwe gị bịara?
ma ọ dịghị nwoke gị na ya yikọrọ. Devid wee sị Ahimelek bụ onye nchụaja, eze enyewo m ihe n'iwu sị m ka nwoke ọbụla ghara ịma ihe ọbụla banyere ihe ahụ nke mụ onwe m na-eziga gị ozi ya, na nke m nyere gị n'iwu. Emewokwa m ka ụmụ okorobịa m mara na ha ga-eje n'ebe dị otu a. Ma ugbu a gịnị dị n'okpuru aka gị? Nye m ogbe achịcha 5 n'aka, ma ọ bụ ihe a ga-achọta. Onye nchụaja ahụ wee zaa Devid sị, ọ dịghị achịcha a na-edoghị nsọ dị n'okpuru aka m, ma achịcha nsọ dị, naanị ọ bụrụ na ụmụ okorobịa ahụ edebewo onwe ha ghara imetụ nwaanyị ahụ. Devid wee zaa onye nchụaja sị ya, n'ezie ọ bụrụ na egbochiwo ndị inyom imetụ anyị ahụ dịka na mgbe gara aga mgbe m na-apụta ihe ụmụ okorobịa wee dị nsọ, ma ihe ahụ bụ ije nke a na-edoghị nsọ, ihe ha ga-esikwa aga ghara ịdị nsọ karịa taa. Onye nchụaja wee nye ya achịcha nsọ, n'ihi na ọ dịghị achịcha dị n'ebe ahụ ma ọ bụghị achịcha nke ihu Chineke, nke a na-ewezuga n'ihu Chineke, ịdọba achịcha dị ọkụ n'elu tebụl n'ụbọchị ewepụrụ ya. Ma otu nwoke n'etiti ndị ohu Sọl nọ n'ebe ahụ n'ụbọchị ahụ, onye a na-egbochighị ka ọ ghara ịpụta ihu Jehova. Aha ya bụ Doeg onye Edọm, onye kachasị ike n'etiti ndị ọzụzụ anụ ụlọ ndị Sọl nwere. Devid wee sị Ahimelek, ọ dịkwa ùbe maọbụ mma agha dị n'ebe a n'okpuru aka gị, n'ihi na ewetaghị m ma mma agha m ma ihe agha m, n'ihi na okwu a ka nke eze bụ ihe dị ọkụ. Onye nchụaja wee sị, mma agha Goloyat bụ onye Filistia onye itigburu na ndagwurugwu Ela, lee, nke ahụ dị, afụchiworo ya akwa n'azụ efọd. Ọ bụrụ na ị ga-ewere nke ahụ were ya, n'ihi na ọ dịghị ọzọ dị n'ebe a ma ọ bụghị ya. Devid wee sị, ọ dịghị nke dị ka ya, nye m ya. Devid wee bilie gbapụta ụbọchị ahụ n'ihu Sọl, gbakwuru Akish bụ eze Gat. Ndị ohu Akish wee sị ya, ọ bụghị Devid bụ eze ala ahụ bụ nka. Ọ bụ ihe banyere nwoke a ka ha zarịtara onwe ha n'ite egwu sị, Sọl etigbuwo ndị iro ya, nnu ndị ikom 250. Devid kwa ndị iro ya ọgụ nnu ndị ikom na nnu 5. Devid wee tinye okwu ndị a n'obi ya, tụọ egwu Akish bụ eze Gat nke ukwuu. O wee gbanwee omume ya n'anya ya, mee onwe ya dịka onye anya ya na-adịghị mma n'aka ha. Ọ kakwa akara n'ibu ọnụ ụzọ ama, na-agụsịsịkwa ọnụ mmiri ya n'afọ ọnụ ya. Akish wee sị ndị ohu ya, lee, unu na-ahụ nwoke a ka ọ na-eme onwe ya dịka onye na-awị ara. N'ihi gịnị ka unu mere ka ọ bịakwute ndị nke aka m na-awị ara? Ha kọrọ m ụkọ na ndị nke m ha na-awị ara. Ha kọrọ m ụkọ na unu emewo ka nwoke a bata ime onwe ya dịka onye na-awị ara n'ihu m. Nwoke a ọ ga-abata n'ụlọ m? Akwụkwọ mbụ nke Samuel isi nke 22. Devid wee si n'ebe ahụ jee wepụga onwe ya ruo ọgba Adulam. Ụmụnne ya na ụlọ nna ya niile wee nụ ya, ha were dakwuru ya n'ebe ahụ. Ha wee chịkọta onwe ha n'ebe ọ nọ, bụ nwoke ọbụla nke nọ na mkpagbu, na nwoke ọbụla nke nwere onye ọ na-ara ego na ọmụrụ nwa, na nwoke ọbụla mkpụrụ obi ya dị ilu. O wee bụrụ onye isi ha, ihe aka nnu ndị ikom wee nọ n'aka ya. Devid wee si n'ebe ahụ jee ruo Mizpe Moab. O si eze Moab, biko ka nna m na nne m pụta nọ n'etiti unu ruo mgbe m maara ihe Chineke ga-emere m. O wee duru ha bịa n'ihu eze Moab. Ha wee biri n'aka ya ụbọchị niile nke Devid nọdụ ebe ahụ e wusiri ike. Gad bụ onye amụma wee sị Devid, anọdụla n'ebe e wusiri ike, jee baghara onwe gị n'ala Juda. Devid wee jee baa n'oke ọhịa Heret. Sọl wee nụ na amatara ihe banyere Devid na ndị ikom ya na ha nọ. Ma Sọl na-anọdụ na Gibea n'okpuru osisi tamarisk na Rema. Ùbe ya dịkwa n'aka ya. Ndị ohu ya niile na-eguzo n'akụkụ ya. Sọl wee sị ndị ohu ya ndị na-eguzo n'akụkụ ya, biko nụrụnụ, unu ndị Benjamin, ọ bụkwa unu niile ka nwa Jesi ga-enye ubi na ubi vaịn? Ọ bụ unu niile ka ọ ga-edo ndị isi ụsụ nnu ndị ikom 210 na ndị isi ụsụ ọgụ ndị ikom 5, na unu niile ekekọtawo onwe unu imegide m? Ọ dịghịkwa onye na-ekpughepụ ntị m ka m nụ ya mgbe nwa m na Jesi gbara ndụ. Ọ dịghịkwa onye n'ime unu ọ na-egbu mgbu n'obi n'ihi m, ma ọ bụ nke na-ekpughepụ ntị m ka m nụ na nwa m emewo ka ohu m bilie megide m, iche anwụ dịka taa. Doeg onye Edọm wee zaa
n'ihi na ya onwe ya na-eguzo n'akụkụ ndị ohu Sọl sị, ahụrụ nwa Jese ka ọ na-abịaru Nob, bịakwute Ahimelek nwa Ahitub, o wee jụọrọ ya site n'aka Jehova, nye ya ihe ọ ga-eri n'ụzọ, nyekwa ya mma agha Golaịat onye Filistia. Eze wee ziga ịkpọ Ahimelek nwa Ahitub bụ onye nchụaja na ụlọ nna ya niile bụ ndị nchụaja ndị nọ na Nob. Ha wee bịakwute eze ha niile. Sọl wee sị, biko nụrụ gị nwa Ahitub. O wee sị, lee onyenwe m. Sọl wee sị ya, n'ihi gịnị ka unu kekọtaworo onwe unu imegide m, gị onwe gị na nwa Jese, niile ya achịcha na mma agha, na ịjụrụ ya site n'aka Chineke ka o wee bilie imegide m ịcha anwụ dịka taa? Ahimelek wee zaa eze sị, onye kwa n'etiti ohu gị niile dịka David? Ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa dị nwa eze. O wezugawokwa onwe ya ịba n'etiti ndị na-anụ okwu gị. Ọ dịkwa nsọpụrụ n'ụlọ gị. Ọ bụ taa ka m malitere ịjụrụ ya ese n'aka Chineke, ya bụrụ m ihe arụ, ka eze ghara ibo ohu ya ebubo ọbụla, gharakwa ibo ụlọ nna m niile, n'ihi na ohu gị amaghị ihe ọbụla n'ihe a niile, nke dị nta maọbụ nke dị ukwu. Eze wee sị, ị ghaghị ịnwụ, Ahimelek, gị onwe gị na ụlọ nna gị niile. Eze wee sị ndị ọgba ọsọ ndị na-eguzo n'akụkụ ya, chigharịanụ, mee ka ndị nchụaja Jehova nwụọ, n'ihi na aka ya dịkwa n'akụkụ David, na n'ihi na ha mara na onye na-agbapụ ka ọ bụ, ma ha ekpughepụghị ntị m ka m nụ ya. Ma ndị ohu eze ekweghị isetịpụ aka ha ịdakwasị ndị nchụaja Jehova. Eze wee sị Doeg, gị onwe gị chigharịa, dakwasị ndị nchụaja. Doeg onye Edom wee chigharịa, ya onwe ya wee dakwasị ndị nchụaja, mee ka ọgụ ndị ikom 45 nwụọ n'ụbọchị ahụ, bụ ndị na-eyi efọdụ nke akwa ọcha. O werekwa ọnụ mma agha tigbuo Nob, bụ obodo ndị nchụaja, were ọnụ mma agha tigbuo ma nwoke ma nwaanyị, ma nwatakịrị ma nwa na-aṅụ ara, na ehi na ịnyịnya ibu na atụrụ. Ma otu nwa nwoke nke Ahimelek nwa Ahitub were, aha ya bụ Abiata, wepụgoro onwe ya gbapụ soro David. Abiata wee gosi David na Sọl egbuo ndị nchụaja Jehova. David wee sị Abiata, amara m n'ụbọchị ahụ mgbe Doeg bụ onye Edom nọ n'ebe ahụ, na ọ ghaghị igosi Sọl. Mụ onwe m akpatawo ọnwụ nke mmadụ niile nke ụlọ nna gị, ka mụ na gị nọdụ, atụla egwu, n'ihi na onye ahụ nke na-achọ ndụ m na-achọ ndụ gị, n'ihi na ihe ndebe ka ị bụ n'aka m. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 23. Ha wee gosi David sị, lee, ndị Filistia na-ebuso Keila agha. Ndị ahụ na-apụnarị ha ebe nzọcha ọka niile ha. David wee jụọ Jehova sị, m ga-eje tigbo ndị Filistia ndị a? Jehova wee sị David, jee tigbo ndị Filistia, zọpụta Keila. Ndị ikom David wee sị ya, lee, anyị onwe anyị na-atụ egwu n'ebe a n'ime Juda. Anyị ga-esikwa aṅa ghara ịtụ egwu karịa mgbe anyị ga-eje Keila ruo usoro agha niile nke ndị Filistia? David wee jụkwa Jehova ese ọzọ. Jehova wee zaa ya sị, bilie, rịdaruo Keila, n'ihi na mụ onwe m na-enye ndị Filistia n'aka gị. David na ndị ikom ya wee jeruo Keila, buso ndị Filistia agha, kpụrụ anụ ụlọ ha, tigbuo ha ntigbu ukwu. David wee zọpụta ndị bi na Keila. O ruo mgbe Abiata nwa Ahimelek bakwuru David ruo Keila, na ọ chịrị efọd n'aka ya rịda. E wee gosi Sọl na David abawo na Keila. Sọl wee sị, Chineke ajụwo ya, hapụ ya n'aka m, n'ihi na emechibidowo ya n'ịba n'obodo nwere ibu ọnụ ụzọ ama na mkpọrọ. Sọl wee mee ka ndị Izrel niile nụrụ na ha ga-eje agha ịrịdaru Keila ịnọchigide David na ndị ikom ya n'agha. David wee mara na ọ bụ ya ka Sọl na-echepụta ihe ọjọọ megide. O wee sị Abiata bụ onye nchụaja, cheta efọdụ nso. David wee sị Jehova bụ Chineke Izrel, ohu gị anụwo n'ezie na Sọl na-achọ ịbịaru Keila ibibi obodo a n'ihi m. Ndị nwe Keila ha ga-emechibido m nye n'aka ya? Sọl ọ ga-arịdata dịka ohu gị nụworo? Jehova bụ Chineke Izrel, biko gosi ohu gị. Jehova wee sị, ọ ga-arịdata. David wee sị, ndị nwe Keila ha ga-emechibido na ndị ikom nke m nye n'aka Sọl? Jehova wee sị, ha ga-emechibido gị nye. David na ndị ikom ya, ihe ha ka nnụ ndị ikom na oge 10 wee bilie si na Keila pụọ. Ha wee na-ejegharị ebe ha hụrụ ụzọ ijegharị. E wee gosi Sọl na David esiwo na Keila wepụga onwe ya, o wee ghara ịpụta. David wee nọdụ n'ọzara n'ebe e wusiri ike.
o wee nọdụ n'ugwu n'ọzara Zif. Sọl wee na-achọ ya ụbọchị niile, ma Chineke na-eyi ya n'aka ya. David wee hụ na Sọl apụtawo ịchọ ndụ ya, ma David nọ n'ọzara Zif n'oke ọhịa. Jonatan nwa Sọl wee bilie jekwuru David n'oke ọhịa ahụ, mee ka aka ya dị ike n'ime Chineke. Ọ sị ya, atụla egwu, n'ihi na aka nna m bụ Sọl agaghị achọta gị. Gị onwe gị ga-abụkwa eze Izrel, nwa onwe m ga-abụkwara gị onye nke abụọ ọzọkwa. Sọl bụ nna m maara nke a. Ha abụọ wee gbaa ndụ n'ihu Jehova. David wee nọdụ n'oke ọhịa, ma Jonatan lara n'ụlọ ya. Ndị Zif wee rigokwuru Sọl ruo Gibea sị, David ozoghị onwe ya n'etiti anyị n'ebe wusiri ike n'oke ọhịa na n'ugwu nta Hakila nke dị na ndịda nke ala ahụ nke tọgbọrọ n'efu. Ma ugbu a, eze, dịka agụụ niile nke na-agụ mkpụrụ obi gị ịrịdata si dị rịdata, ọ dịrị anyị imechibido ya anya n'aka eze. Sọl wee sị, ndị a gọziri agọzi dịrị Jehova ka unu bụ, n'ihi na unu enwewo ọmịiko n'ahụ m. Biko laanụ, dozikwaanụ ọzọ, mara hụkwa ọnọdụ ya ebe ụkwụ ya dị, na onye hụworo ya n'ebe ahụ, n'ihi na agwawo m na ya onwe ya na-aghọ aghụghọ nke ukwuu. Ma hụnụ wee mara ebe izo nzuzo niile ebe ọ na-ezo onwe ya. Unu bịaghachikwute m mgbe unu dozisiri onwe unu, m ga-esokwa unu jee. Ọ ga-erukwa na ọ bụrụ na ọ nọ n'ala nke a, na m ga-achọpụta ya n'ụsụ nnụ ndị ikom Juda abụọ na oge iri niile. Ha wee bilie jere Zif n'ihu Sọl. Ma David na ndị ikom ya dị n'ọzara Maon na Araba na ndịda nke ala ahụ tọgbọrọ n'efu. Sọl na ndị ikom ya wee jee ịchọ ya. Ha wee gosi David, o wee rịda ruo nkume ahụ dị elu nọdụ n'ọzara Maon. Sọl wee nụ ya, chọọ David n'azụ n'ọzara Maon. Sọl wee jee n'otu akụkụ ugwu, David na ndị ikom ya n'akụkụ nke ọzọ nke ugwu ahụ. David wee zolie ọsọ ịgbapụ n'ihu Sọl, ma Sọl na ndị ikom ya na-agba David na ndị ikom ya gburugburu ịnwude ha. Ma onye ozi bịakwutere Sọl sị, mee ngwa lọta, n'ihi na ndị Filistia agbadewo imegide ala gị. Sọl wee si n'ịchụ David azụ laghachi jee izute ndị Filistia. N'ihi ya ka ha kpọrọ ebe ahụ Sela ha Malekot. David wee si n'ebe ahụ rigo nọdụ n'ebe e wusiri ike nke En-Gedi. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 24. O ruo mgbe Sọl siri na iso ndị Filistia lọta, na e gosiri ya sị, lee, David nọ n'ọzara En-Gedi. Sọl wee chịrị ndị ikom asaa na ọgụ iri ahọpụtara n'Izrel niile. O jee ịchọ David na ndị ikom ya n'elu oke nkume nke ewu ọhịa. Ọ bịa ruo ogige igwe ewu na atụrụ n'ụzọ. Ọgba dịkwa n'ebe ahụ. Sọl wee baa ikpuchi ụkwụ ya, ma David na ndị ikom ya na-anọdụ n'akụkụ ime ọgba ahụ. Ndị ikom David wee sị ya, lee, ụbọchị nke Jehova sịrị gị, lee, mụ onwe m na-enye onye iro gị n'aka gị. Ị ga-emekwa ya dịka o si dị mma n'anya gị. David wee bilie were nzuzo bipụ ọnụ uwe mwụda nke Sọl nwere. O ruo ka e mesịrị na obi David tara ya ụta, n'ihi na o bipụrụ ọnụ uwe mwụda Sọl nwere. Ọ sị ndị ikom ya, ya bụrụ m ihe arụ site na Jehova, m gaghị eme onye nwe m bụ onye Jehova etere mmanụ ihe a ma ọlị, bụ isecha aka m megide ya, n'ihi na onye Jehova etere mmanụ ka ọ bụ. David wee were okwu ndị a gbochie ndị ikom ya. O kweghịkwa ka ha bilie megide Sọl. Sọl wee si n'ọgba ahụ bilie jee ije ya. David wee bilie ka e mesịrị si n'ọgba ahụ pụọ, kpọọ oku n'azụ Sọl sị, onye nwe m eze. Sọl wee legide anya n'azụ ya. David wee rube ihu ya n'ala kpọọ isi ala. David wee sị Sọl, n'ihi gịnị ka ị na-ege ntị okwu mmadụ? Sị, lee, David na-achọ imejọ gị. Lee, ụbọchị taa ka anya gị abụọ hụrụ otu Jehova nyere gị n'aka m taa n'ọgba. E wee sị ka m gbuo gị, ma anya m mere gị ebere. M wee sị, m gaghị esecha aka m megide onye nwe m, n'ihi na onye Jehova etere mmanụ ka ọ bụ. Ma nna m, lee, lee ọnụ uwe mwụda gị n'aka m, n'ihi na n'ime mbipụ m bipụrụ ọnụ uwe mwụda gị, ma egbughị m gị. Gị mara ahụkwa na ọ dịghị ihe ọjọọ ma ọ bụ njehie dị n'aka m. Emegheghịkwa m megide gị, ma gị onwe gị na-achụ nta mkpụrụ obi m iwere ya. Jehova kpee ikpe n'etiti mụ na gị. Jehova bụ ọkwara m ọbọ n'ahụ gị, ma aka m agaghị adị n'ahụ gị. Dịka ilu ndị mgbe bụ na-asị, na ndị na-emebi iwu ka mmebi iwu si apụta, ma aka m agaghị adị n'ahụ gị. Onye ka eze Izrel pụtaworo iso n'azụ? Onye ka ị na-achọ n'azụ? Ọ bụ n'azụ nkịta nwụrụ anwụ, n'azụ otu
igwu. Ma Jehova bụrụ onye ikpe, kpee ikpe n'etiti mụ na gị. Ya hụkwa, kpee ọnụ m n'ikpe, kpapụta m n'aka gị. O ruo mgbe Devid gwabiri Sọl okwu ndị a, ma Sọl sịrị, ọ bụ olu gị bụ nke a, nwa m Devid? Sọl wee welie olu ya kwaa akwa, ọ sị, Devid, onye ezi omume ka ị bụ karịa m, n'ihi na gị onwe gị emewo m ezi ihe, ma mụ onwe m emewo gị ihe ọjọọ. Gị onwe gị egosiwo taa na imewo ezi ihe n'ebe m nọ, n'ihi na mgbe Jehova mechibidoro m dị m n'aka gị, igbughị m. Ma mgbe mmadụ ga-achọta onye iro ya, ọ ga-ezilagakwa ya n'ezi ụzọ. Jehova kwụghachikwa gị ezi ihe n'ọnọdụ ihe anyị meworo m taa. Ma ugbu a lee, amawo m na ị ghaghị ịbụ eze, na a ga-emekwa ka alaeze Izrel guzosie ike n'aka gị. Ma ugbu a were Jehova ṅụọrọ m iyi na ị gaghị ebipụ mkpụrụ m ga-anọchi m n'azụ, na ị gaghị akpọchapụ aha m n'ụlọ nna m. Devid wee ṅụọrọ Sọl iyi. Sọl wee laghachi, ma Devid na ndị ikom ya rigoro n'ebe ahụ e wusiri ike. Akwụkwọ mbụ nke Samuel, isi nke 25. Samuel wee nwụọ. Izrel niile wee chịkọta onwe ha, tiere ya aka n'obi, lie ya n'ụlọ nna ya na Rema. Devid wee bilie rịdaruo ọzara Paran. Ma otu nwoke bi na Maon nke ọrụ ọ na-arụ dị na Kamel. Nwoke ahụ dịkwa nnọọ ukwuu. O nwekwara nna atụrụ 7 na ọgụ 10, na nnu ewu 2 na ọgụ 10. O wee nọ n'ịkpacha ajị igwe ewu na atụrụ ya na Kamel. Ma aha nwoke ahụ bụ Nebal, aha nwunye ya bụ Abigail. Nwaanyị ahụ nwere ezi uche, makwa mma n'ahụ. Ma nwoke ahụ siri ike n'obi, jọkwa njọ n'omume niile. Ya onwe ya bụkwa onye Keleb. Devid wee nụ n'ọzara na Nebal na-akpacha ajị igwe ewu na atụrụ ya. Devid wee ziga ụmụ okorobịa 10. Devid wee sị ụmụ okorobịa ahụ, rigoruonu Kamel, bakwurunu Nebal, jụọ ya ajụjụ banyere udo ya na aha m. Sịkwa ya otu a, ndụ gị, gị onwe gị udo, ụlọ gị udokwa, ihe niile ị nwere udokwa. Ma ugbu a nụwo m na ị nwere ndị na-akpacha ajị anụ. Ugbu a anyị na ndị ọzọ atụrụ gị nwere anọwo, anyị emeghị ka ihere mee ha. Ọ dịkwa ihe ọbụla ha lere anya ya na o furu efu ụbọchị niile ha nọ na Kamel. Jụọ ụmụ okorobịa gị, ha ga-egosikwa gị. Ka ụmụ okorobịa hụtakwa amara n'ihu gị, n'ihi na ọ bụ n'ezi ụbọchị ka anyị bịaworo. Biko nye ndị ohu gị, nyekwa nwa gị Devid ihe aka gị ga-achọta. Ụmụ okorobịa Devid wee bata, gwa Nebal okwu n'aha Devid dịka okwu ndị a niile si dị, wee nọdụ du. Nebal wee zaa ndị ohu Devid sị, onye bụ Devid? Onye bụkwa nwa Jese? Ọtụtụ ohu dị taa, ndị na-etiwapụ onwe ha, onye ọbụla n'aka onye nwe ya. M ga-ewerekwa achịcha m na mmiri m na anụ m egburu egbu, nke m gbuworo banyere ndị m na-akpacha ajị anụ, nye ndị ikom ndị m na-amaghị ebe ha si bịa. Ụmụ okorobịa Devid wee chegharịa n'ụzọ ha lọta, bịa gosi ya dịka okwu ndị a niile si dị. Devid wee sị ndị ikom ya, kedụ nwoke ọbụla mma agha n'ụkwụ ya? Ha wee kee nwoke ọbụla mma agha n'ukwu. Devid wee kekwa mma agha ya n'ukwu. Ihe aka nnu ndị ikom wee soro Devid n'azụ rigo. Ọgụ ndị ikom 10 wee nọdụ n'ebe ihe ha dị. Ma otu okorobịa n'ime ụmụ okorobịa Nebal gosiri Abigail bụ nwunye Nebal sị, lee, Devid siri n'ọzara zite ndị ozi igosi onye nwe anyị. O wee makwasị ha. Ma ndị ikom ahụ dị mma nke ukwuu ka ha si mee anyị. Emeghịkwa ka ihere mee anyị. Ọ dịkwa ihe ọbụla anyị lere anya ya furu efu n'ụbọchị niile anyị na ha na-ejegharị mgbe anyị nọ n'ọhịa. Ha bụrụ anyị mgbidi ma abalị ma ehihie, ụbọchị niile anyị na ha nọ mgbe anyị na-azụ igwe ewu na atụrụ. Ma ugbu a mara, hụkwa ihe ị ga-eme, n'ihi na ezubesiri ihe ọjọọ ike megide onye nwe anyị, megidekwa ụlọ ya niile. Ma ya onwe ya bụ nwoke jọgburu onwe ya, nke mmadụ na-apụghị igwe okwu. Abigail wee mee ngwa chere ọgụ ogbe achịcha 10 na karama akpụkpọ 2 nke mmanya vaịn juru n'ime ya, ha na atụrụ 5 edoziri edozi, na mgbe ọka a ṅara aṅa 5, na ọgụ ụyọkọ mkpụrụ vaịn amịrị amị 5, na ọgụ mbadamba fig 10, wee boo ha ịnyịnya ibu. O wee sị ụmụ okorobịa ya, gabiga n'ihu m, lee, m na-abịa n'azụ unu. Ma o gosighị di ya bụ Nebal. O ruo mgbe ịnyịnya ibu na-ebu nwaanyị ahụ na-aga, mgbe ọ na-arịdakwa n'ebe nzuzo nke ugwu ahụ, lee,
Devid na ndị ikom ya na-arịda izute ya o wee zute ha. Ma Devid sịrị, naanị n'efu ka m debeworo ihe niile nke nwoke ahụ nwere n'ọzara. Ọ dịghịkwa ihe ọbụla e lere anya ya na o furu efu n'ihe niile o nwere. O wee nyeghachi m ihe ọjọọ n'ọnọdụ ezi ihe. Chineke mee ndị iro Devid otu a, mekwa ha ihe ọzọ otu a, na ọ bụrụ na eme m ka nwoke ọbụla fọdụruo ihe ụtụtụ n'etiti ndị niile o nwere. Abigail wee hụ Devid mee ngwa si n'ịnyịnya ibu ya daa kpuo ihu ya n'ala n'ihu Devid kpọọ isiala. O wee daa n'ala dụkwa ya sị, onye nwe m, ka ajọ omume ahụ dịkwasị mụ onwe m, ma biko ka ohu gị nwaanyị kwuo na ntị gị, gị nụrụkwa okwu niile nke ohu gị nwaanyị. Biko ka onye nwe m ghara ịtụkwasị obi ya n'ahụ nwoke a jọgburu onwe ya bụ Nebal, n'ihi na dịka aha ya si dị otu a ka ya onwe ya dị. Nebal bụ aha ya, ihe nzuzu dịkwa n'aka ya. Ma mụ onwe m bụ ohu gị nwaanyị ahụghị m ụmụ okorobịa onye nwe m ndị i zitere, ma ugbu a onye nwe m Jehova na-adị ndụ, mkpụrụ obi gị na-adịkwa ndụ. Ebe Jehova gbochiri gị ka ị ghara ịba n'ikpe ọmụma ọbara, ka aka gị gharakwa ịzọpụta gị. Ugbu a kwa ka ndị iro gị na ndị na-achọ ime onye nwe m ihe ọjọọ dị ka Nebal. Ma ugbu a ngọzi a nke nwaanyị na-ejere gị ozi wetaworo onye nwe m, ka enye ya ụmụ okorobịa ndị na-eso onye nwe m n'ụkwụ jegharịa. Biko gbaghara njehie ohu gị nwaanyị, n'ihi na Jehova aghaghị mere onye nwe m ụlọ kwesịrị ntụkwasị obi, n'ihi na ọ bụ agha niile nke Jehova ka onye nwe m na-ebu. Agaghị ahụtakwa ihe ọjọọ n'ahụ gị n'ụbọchị gị niile. Ọ bụkwa ezie na mmadụ biliri ịchụ gị na ịchọ mkpụrụ obi gị, ma a ga-eke mkpụrụ obi onye nwe m na ngụgụ nke ndị dị ndụ n'aka Jehova bụ Chineke gị. Ma mkpụrụ obi ndị iro gị ka ọ ga-esi n'etiti oghere ebe ya mapụ. Ọ ga-erukwa mgbe Jehova ga-emewori nye onye nwe m dịka ezi ihe niile si dị nke o kwuworo banyere gị, mgbe ọ ga-edewokwa gị iwu ịbụ onye ndu Izrel. Na nke a agaghị abụrụ gị ihe ngagharị. Ọ gaghị abụrụkwa onye nwe m ihe ịsụ ngọngọ n'obi na iwusuwo ọbara n'efu, ma ọ bụ na onye nwe m azọpụtawo onwe ya. Ma mgbe Jehova ga-emeworo onye nwe m mma, ị ga-echetakwa ohu gị nwaanyị. Devid wee sị Abigail, onye a gọziri agọzi, ka Jehova bụ Chineke Izrel ọ bụ onye zitere gị taa izute m. Ihe a gọziri agọzi ka ezi uche gị bụkwa. Onye a gọziri agọzi ka ị bụkwa. Onye gbochiworo m taa ka m ghara ịba n'ikpe ọmụma ọbara, ka aka m gharakwa ịzọpụta m. Ma otu ọ dị, Jehova bụ Chineke Izrel na-adị ndụ, onye gbochiworo ka m ghara imejọ gị. N'ezie, ọ bụrụ na ị meghị ngwa ịbịa izute m, agaghị eme ka nwoke fọdụrụ Nebal mọrị ruo ihe ụtụtụ. Devid wetara n'aka ya ihe o wetara. Ọ sị ya, rigoruo ụlọ gị n'udo. Lee, egewo m ntị olu gị, hụkwa gị ihe ọma. Abigail wee bịakwute Nebal, ma lee, o nwere oke oriri n'ụlọ ya dịka oke oriri eze. Obi Nebal wee dị mma n'ime ya, ọ ṅụbigakwara mmanya oke nke ukwuu. Abigail wee ghara igosi ya okwu ọbụla, okwu nta maọbụ okwu ukwu, ruo ihe ụtụtụ. O ruo n'ụtụtụ, mgbe mmanya vaịn pụrụ n'anya Nebal na nwunye ya gosiri okwu ndị a, obi ya wee nwụọ n'etiti ya, ya onwe ya wee dị ka nkume. O ruo mgbe ihe ka ụbọchị 10 gabigara na Jehova tigburu Nebal, o wee nwụọ. Devid wee nụ na Nebal anwụọrị. Ọ sị, onye a gọziri agọzi ka Jehova bụ onye kpere ọnụ ihe ụta m n'ikpe, mee ka m pụọ n'aka Nebal, o wee gbochie ohu ya ka ọ ghara ime ihe ọjọọ. Ma ihe ọjọọ Nebal ka Jehova meworo ka ọ lọta n'isi ya. Devid wee ziga okwu banyere Abigail ịlụta ya n'onwe ya na nwunye. Ndị ohu Devid wee bịakwute Abigail ruo Kamel, gwa ya okwu sị, Devid ezitewo anyị bịakwute gị ịlụtara gị na nwunye. O wee bilie kpọọ isi ala, kpọọ ihu ya n'ala sị, lee, ohu gị nwaanyị bụ nwaanyị na-eje ozi ịsụ ụkwụ ndị ohu onye nwe m. Abigail wee mee ngwa bilie, nọkwasị n'ịnyịnya ibu ya na ụmụ agbọghọ ya 5 ndị na-ejeso ya n'ụkwụ, wee na-ejeso ndị ozi Devid n'azụ. Ọ ghọrọ ya nwunye. Devid kurukwara Ahinoam nke Jezril, ha wee ghọrọ ya nwunye, ọbụla ha abụọ. Ma Sọl were Maịka nwa ya bụ nwunye Devid nye Palti nwa nwoke Laish, onye sitere na Galim. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 26. Ndị Zif wee bịakwute Sọl ruo Gibea sị, Devid, ọ dịghị ezo onwe ya n'ugwu nta Hakila,
nke dị n'ihu ala ahụ nke tọgbọrọ n'efu. Sọl wee bilie rịdaruo ọzara Zif ya na ndị ikom 70 ndị ahụ pụtara nke Izrel ịchọ Devid n'ọzara Zif. Sọl wee maa ụlọ ikwu ya n'ugwu nta Hakila nke dị n'ihu ala ahụ nke tọgbọrọ n'efu n'akụkụ ụzọ. Ma Devid na-anọdụ n'ọzara hụ na Sọl abịawo na-eso ya n'azụ ruo ọzara. Devid wee ziga ndị nledo mara na Sọl abịawo n'ebe o dozisiri onwe ya. Devid wee bilie bịaruo ebe Sọl mara ụlọ ikwu ya. Devid wee hụ ebe ahụ bụ ebe Sọl na-edina ya na Abna nwanne ya bụ onyeisi ụsụ ndị agha ya, ma Sọl na-edina n'ebe a na-edebe ụgbọala. Ndị Izrel na-anọkwa n'ụlọ ikwu gburugburu ya. Devid wee zaa sị Ahimelek bụ onye Heti, sịkwa Abishai nwa Zeruaya bụ nwanne Joab sị, onye ga-esoro m rịdakwuru Sọl ruo ọmụma ụlọ ikwu? Abishai wee sị, mụ onwe m ga-esoro gị rịda. Devid na Abishai wee bịakwute ndị Izrel n'abalị ma lee Sọl na-edina n'ụra n'ebe a na-edebe ụgbọala. Atụgidekwara ube ya n'ala n'akụkụ isi ya. Abna na ndị Izrel na-edinakwa ya gburugburu. Abishai wee sị Devid, Chineke emechibidowo onye iro gị nye n'aka gị taa, ma ugbu a biko ka m were ube tụgide ya n'ala otu ugboro, m gaghị atụkwa ya nke ugboro abụọ. Devid wee sị Abishai, ebibila ya, n'ihi na onye ka ikpe na-amaghị na-eseta aka ya megide onye Jehova tere mmanụ. Devid wee sị, Jehova na-adị ndụ, Jehova aghaghị ịtụgbu ya, ma ọ bụ ụbọchị ya ga-abịaru o wee nwụọ, ma ọ bụ na ọ ga-arịda n'agha e wee kpochapụ ya. Ya bụrụ m ihe arụ sitere na Jehova, bụ iseta aka m megide onye Jehova etere mmanụ. Ma ugbu a biko were ube dị n'akụkụ isi ya na ite mmiri ka anyị laa. Devid wee were ube na ite mmiri site n'akụkụ isi Sọl. Ha wee laa, ma ọ dịghị onye na-ahụ ha, ọ dịghịkwa onye maara, ọ dịghịkwa onye na-eteta, n'ihi na ha niile na-arahụ ụra, n'ihi na oke ụra nke Jehova dakwasịrị ha. Devid wee gabiga n'ofe ọzọ, guzo n'elu ugwu n'ebe dị anya, ebe mbara n'etiti ha hiri nne. Devid wee kpọọ ndị Izrel oku, kpọkwa Abna nwanne ya sị, Ịzai. Abna wee zaa sị, onye ka ị bụ nke na-akpọ eze oku? Devid wee sị Abna, ọ bụghị nwoke ka ị bụ? Onye dịkwa ka gị n'Izrel? N'ihi gịnịkwa ka ị na-edebe ya onye nwe gị bụ eze nke ọma? N'ihi na otu onye n'ime ndị Izrel batara ibibi eze bụ onye nwe gị. Ọ dịghị mma bụ ihe a nke ị meworo. Jehova na-adị ndụ, ndị kwesịrị ọnwụ ka unu bụ, n'ihi na unu edebe ya onye nwe unu nke ọma, bụ onye Jehova etere mmanụ. Ma ugbu a lee ebe ube eze dị na ite mmiri nke dị n'akụkụ isi ya. Sọl wee mata olu Devid sị, ọ bụ olu gị bụ nke a nwa m Devid? Devid wee sị, ọ bụ olu m onye nwe m eze. Ọ sịkwa, n'ihi gịnịkwa ka onye nwe m na-achị ohu ya n'azụ? N'ihi na gịnị ka m mere? Ihe ọjọọ gịnị dịkwa n'aka m? Ma ugbu a biko ka onye nwe m bụ eze nụrụ okwu niile nke ohu ya. Ọ bụrụ na Jehova arafuwo gị imegide m, ya nụ isi ụtọ nke onyinye ịnata ihe ọma. Ma ọ bụrụ ụmụ mmadụ ndị a na-abụ ọnụ ka ha bụ n'ihu Jehova, n'ihi na achụpụwo m taa na ịrapụra n'ahụ ihe nketa Jehova, sị, jee fee chi ọzọ ofufe. Ma ugbu a ka ọbara m ghara ịda n'ala pụọ n'ihu Jehova, n'ihi na eze Izrel apụtawo ịchọ otu igwu, dịka mgbe mmadụ na-achụ nta ọkwa n'ugwu. Sọl wee sị, emehiewo m, lọta nwa m Devid, n'ihi na m gaghị emejọ gị ọzọ, n'ihi na ndụ m dị oke ọnụ ahịa n'anya gị taa. Lee, emewo m ihe nzuzu, mekwa ihe nke ukwuu hiri nne na-amaghị ama. Devid wee zaa sị, lee ube gị eze, ka otu onye n'ime ụmụ okorobịa feta akwa were ya. Jehova ga-enyeghachikwa nwoke ọbụla ezi omume ya na ikwesị ntụkwasị obi ya. Ebe Jehova na-ewere gị n'aka m taa, ma ekweghị m iseta aka m imegide onye Jehova etere mmanụ. Ma lee, dịka ndụ gị dị ukwuu taa n'anya m, ka ndụ m dị ukwuu otu a n'anya Jehova, ka ọ napụtakwa m na mkpagbu niile. Sọl wee sị Devid, onye a gọziri agọzi ka ị bụ, nwa m Devid, ị ga-emekwa ihe nke ukwuu, nwekwa ike nke ukwuu. Devid wee jee n'ụzọ ya, ma Sọl laghachiri n'ebe ya. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 27. Devid wee sị obi ya, ugbu a ga m ekpochapụ m otu ụbọchị site n'aka Sọl. Ọ dịghị ihe dịrị m mma karịa iwepụgasị onwe m baa n'ala ndị Filistia.
Sọl ga-atụkwasịkwa obi ya n'ahụ ma ịchọ m ọzọ n'oke ala niile nke Izrel. M ga-ewepụgakwa onwe m n'aka ya. Devid wee bilie gabiga ya onwe ya na nnụ ndị ikom na ọgụ iri ndị nọ n'aka ya bịakwute Akish nwa Maok bụ eze Gat. Devid wee biri n'aka Akish na Gat, ya onwe ya na ndị ikom ya nwoke ọbụla n'ụlọ ya, bụ Devid na ndị inyom ya abụọ, Ahinoam nwa Jezril na Abigail nwaanyị Kamel bụ nwunye Nebal. wee gosi Sọl na Devid agbalagaworuo Gat, o wee ghara ịchọ ya ọzọ ma ọlị. Devid wee sị Akish, biko ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, ka ha nye m ebe n'otu obodo n'ime obodo ọhịa, ka m wee biri n'ebe ahụ. Ma n'ihi gịnị ka ohu gị ga-ebi n'obodo eze n'aka gị? Akish wee nye ya Ziklag n'ụbọchị ahụ. N'ihi ya, ndị eze Juda nwee Ziklag ruo taa. Ọnụọgụgụ ụbọchị Devid biri n'ọhịa ndị Filistia bụ 1 afọ zuru ezu na ọnwa 4. Devid na ndị ikom ya wee rigo mmadụ imegide ndị Geshua na ndị Gizait na ndị Amalek, n'ihi na ndị ahụ bụ ndị bi n'ala ahụ, ndị sitere na mgbe ebighị ebi gara aga, ebe ị na-aba na Shua wee ruo n'ala Ijipt. Devid wee tigbuo ala ahụ, o meghịkwa ka nwoke maọbụ nwaanyị dị ndụ, ma ọ chịrị igwe ewu na atụrụ na igwe ehi na ịnyịnya ibu na kamel wee laghachi bịakwute Akish. Akish wee sị, onye ka unu madịrị megide taa? Devid wee sị, megide Negeb nke Juda, megidekwa Negeb nke Jerameel, megidekwa Negeb nke ndị Kenite. Ma Devid emeghị ka nwoke maọbụ nwaanyị dị ndụ ime ka ha baa na Gat. Ọ sị, ka ha wee ghara igosi ihe banyere anyị, sị, otu a ka Devid mere, otu a ka ọ ga na-eme kwa ụbọchị niile ọ na-ebi n'ọhịa ndị Filistia. Akish wee kwere Devid sị, o mewo onwe ya ka o si isi ọjọọ nke ukwuu n'etiti ndị ya bụ Izrel, ọ ga-abụkwara m ohu mgbe ebighị ebi. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 28. O ruo na mgbe ahụ na ndị Filistia chịkọtara mma ụlọikwu ha ibu agha ibuso Izrel agha. Akish wee sị Devid, mara nke ọma na mụ ka ị ga-eso pụọ baa n'ọma ụlọikwu, gị onwe gị na ndị ikom gị. Devid wee sị Akish, n'ihi ya, gị onwe gị mara ihe ohu gị ga-eme. Akish wee sị Devid, n'ihi ya, onye na-edebe isi m ka m ga-edo gị ụbọchị niile. Ma Samuel anwụrụwo. Izrel niile wee tiere ya aka n'obi, likwa ya na Rema bụ obodo ya. Sọl ewezugawokwa n'ala ndị na-ajụ mmụọ ihe na dibịa afa. Ndị Filistia wee chịkọta onwe ha bịa maa ụlọikwu ha na Shunem. Sọl wee chịkọta Izrel niile, ha wee maa ụlọikwu ha na Gilboa. Sọl wee hụ ọmụma ụlọikwu ndị Filistia, wee tụọ egwu, obi ya wee maa jijiji nke ukwuu. Sọl wee jụọ Jehova ase, ma Jehova azaghị ya. Ọ zaghị na nrọ maọbụ n'ihe maọbụ n'ọnụ ndị amụma. Sọl wee sị ndị ohu ya, chọrọnụ nwaanyị nwere mmụọ na-ajụ ihe, ka m wee jekwuru ya jụọ ya ese. Ndị ohu ya wee sị ya, lee, otu nwaanyị dị na Endoa nke nwere mmụọ na-ajụ ihe. Sọl wee wugharịa onwe ya, yiri uwe ọzọ, jee ya onwe ya na ndị ikom abụọ tinyere ya. Ha wee bịakwute nwaanyị ahụ n'abalị. Ọ sị, biko, were mmụọ na-ajụ ihe jụọrọ m ese, mee ka ọ dịkwute m bụ onye ọbụla m ga-asị gị. Nwaanyị ahụ wee sị ya, lee, gị onwe gị amawo ihe Sọl mere, na o bipụwo n'ala ndị na-ajụ mmụọ ihe na ndị dibịa afa. N'ihi gịnịkwa ka gị onwe gị na-agbara m ndụ ọnya ime ka m nwụọ? Sọl wee were Jehova ṅụọrọ ya iyi sị, Jehova na-adị ndụ, ahụ ajọ omume agaghị ezute gị ma ọlị n'ihe a. Nwaanyị ahụ wee sị, onye ka m ga-eme ka ọ rigokwute gị? Ọ sị, mee ka Samuel rigokwute m. Nwaanyị ahụ wee hụ Samuel, tie mkpu n'oke olu. Nwaanyị ahụ wee gwa Sọl okwu sị, n'ihi gịnị ka ị ghọgbuworo m? N'ihi na gị onwe gị bụ Sọl. Eze wee sị ya, atụla egwu, n'ihi na ọ bụ gịnị ka ị hụworo? Nwaanyị ahụ wee sị Sọl, ahụwo m chi ka ha na-esi n'ala rigota. Ọ sị ya, gịnị bụ ụdị ahụ ya? Nwaanyị ahụ wee sị, agadi nwoke na-arịgota. Ejikwa wee mwụda kpuchie nwoke ahụ. Sọl wee mata na Samuel ka ọ bụ, wee rube isi ya, daakwa ihu ya n'ala, kpọọ isi ala. Samuel wee sị Sọl, n'ihi gịnị ka ị na-ekweghị ka m nọdụ ndụ ime ka m rigota? Sọl wee sị, anọ m na mkpa nke ukwuu, ndị Filistia na-ebusokwa m agha, ma Chineke wezụgawo onwe ya n'ahụ m. Ọ dịghị azakwa m ọzọ, ma ọ bụ n'aka ndị amụma ma ọ bụ na nrọ. M wee kpọọ gị ka ị wee mee ka m mara ihe m ga-eme. Samuel wee sị, n'ihi gịnịkwa ka ị na-ajụ m ajụjụ, ebe Jehova wezụgaworo onwe ya n'ahụ gị wee ghọọ onye iro gị? Ma Jehova emeworo onwe ya
dịka o kwuru site n'aka m. Jehova adọwapụwokwa alaeze gị n'aka gị, nye ya mmadụ ibe gị bụ Devid, n'ihi na ị geghị ntị olu Jehova, i meghịkwa ka ịdị ọkụ nke iwe ya dakwasị Amalek. N'ihi ya ka Jehova meworo gị ihe a taa. Ọzọkwa, Jehova ga-enye Izrel n'aka ndị Filistia tinyere gị. Echi ka gị na ụmụ gị ndị ikom ga-anọnyekwara m. Jehova ga-enyekwa m ọmụma ụlọikwu Izrel n'aka ndị Filistia. Sọl wee daa n'ala ngwa ngwa ka ịdị elu ya aha. O wee tụọ egwu nke ukwuu n'ihi okwu niile nke Samuel. Ike adịghịkwa n'ime ya, n'ihi na o righị nri n'ehihie ahụ niile na n'abalị ahụ niile. Nwaanyị ahụ wee bịakwute Sọl hụ na ahụ mara ya jijiji nke ukwuu. Ọ sị ya, lee, nwaanyị na-ejere gị ozi egewo ntị olu gị. M wee tinye ndụ m n'ọbụ aka m, nụkwa okwu gị niile nke ị gwara m. Ma ugbu a, biko gị onwe gị gekwa ntị olu nwaanyị na-ejere gị ozi, ka m dọbakwa iberibe achịcha n'ihu gị, gị rikwa, ka ike wee dị n'ime gị mgbe ị na-eje n'ụzọ gị. Ma ọ jụrụ ajụ sị, m gaghị eri ihe. Ndị ohu ya na nwaanyị ahụ kwa wee rugide ya, o wee gee ntị olu ha. O wee si n'ala bilie, nọkwasị n'ihe ndina. Ma nwaanyị ahụ nwere n'ụlọ ya nwee ehi e mere ka ọ maa abụba. O mee ngwa gbuo ya, werekwa ụtụ ọka gwọọ ya, were ya sie achịcha eko ya eko. O wee bute ya nso n'ihu Sọl na n'ihu ndị ohu ya, ha wee rie, wee bilie laa n'abalị ahụ. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 29. Ma ndị Filistia chịkọtara ọmụma ụlọikwu ha niile ruo Efek. Izrel na-amakwa ụlọikwu ha n'akụkụ isi iyi nke dị na Jezreel. Ndị isi ndị Filistia wee na-agabiga ọgụ ise na nnu abụọ na ọgụ iri, nnu abụọ na ọgụ iri. Devid na ndị ikom ya na-agabigakwa n'azụ ha na Ekish. Ndị isi Filistia wee sị ndị Hibru ndị a, hapụ gị. Na Ekish wee sị ndị isi ndị Filistia, nke a abụghị Devid bụ ohu Sọl eze Izrel, onye mụ na ya nọworo ụbọchị ndị a maọbụ afọ ndị a, ma ahụtaghị m n'ahụ ya ihe ọbụla dị njọ site n'ụbọchị ọ dapụrụ n'aka Sọl ruo taa. Ma ndị isi ndị Filistia were iwe megide ya. Ndị isi ndị Filistia wee sị ya, mee ka nwoke a laghachi, ka o wee laghachi n'ọnọdụ ya ebe ị mere ka ọ bụrụ onye nlekọta ya. Mee ka ọ ghara iso anyị rịda n'agha, ka ọ wee ghara ịghọrọ anyị onye mmegide n'agha ahụ. N'ihi na onye a ga-eji gịnị mee ka ihe ya tọọ onye nwe ya ụtọ? Ọ gaghị eji isi ndị ikom ndị a. Nke a abụghị Devid onye ha zarịtara onwe ha ihe banyere ya n'ite egwu sị, Sọl etigbuwo ndị iro ya, nnu ndị ikom abụọ na ọgụ iri. Devid kwa ndị iro ya ọgụ nnu ndị ikom na nnu ise, ọgụ nnu ndị ikom na nnu ise. Ekish wee kpọọ Devid sị ya, Jehova na-adị ndụ, n'ezie onye ziri ezi ka ị bụ. Ọpụpụ gị na mbata gị na ọmụma ụlọikwu n'aka m dịkwa mma n'anya m, n'ihi na ahụtaghị m ihe ọjọọ n'ahụ gị site n'ụbọchị bịakwutere m ruo taa. Ma n'anya ndị isi, onye na-adịghị mma ka ị bụ. Ma ugbu a laghachi, jeekwa n'udo, ka ị wee ghara ime ihe ọjọọ n'anya ndị isi ndị Filistia. Devid wee sị Ekish, ma gịnị ka m meworo? Gịnịkwa ka ị hụtaworo n'ahụ ohu gị site n'ụbọchị m nọworo n'ihu gị ruo taa, na m gaghị aba buso ndị iro onye nwe m bụ eze agha? Ekish wee zaa sị Devid, amawo m na onye dị mma n'anya m ka ị bụ, dịka mmụọ ozi Chineke. Ọ bụ naanị na ndị isi Filistia siwo, ọ gaghị eso anyị rigo n'agha. Ma ugbu a bilie n'isi ụtụtụ, gị na ndị ohu gị na ndị ohu onye nwe gị ndị soro gị bịa. Mgbe unu biliri n'isi ụtụtụ, mgbe ihe dịrị unu, laghachikwanụ. Devid wee bilie n'isi ụtụtụ, ya onwe ya na ndị ikom ya, ịla n'ụtụtụ ịlaghachi n'ala ndị Filistia. Ndị Filistia wee rigo ruo Jezreel. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 30. O ruo mgbe Devid na ndị ikom ya bịaruru Ziklag n'ụbọchị nke atọ, na ndị Amalek amadewo na Negeb, madekwa na Ziklag, ha etigbuwokwa Ziklag, sure ya n'ọkụ, dọtakwa ndị inyom na ndị niile nọ na ya n'agha, site n'onye nta wee ruo onye ukwu. Ha emeghị ka onye ọbụla nwụọ, kama ha dupụrụ ha ji ije ha. Devid na ndị ikom ya wee baa n'obodo, ma lee, esurewo ya n'ọkụ. A dọtawokwa ndị inyom ha na ụmụ ha ndị ikom na ụmụ ha ndị inyom n'agha. Devid na ndị ya na ha nọ wee welie olu ha kwaa akwa ruo mgbe ike na-adịghị ha n'ahụ ọzọ ịkwa akwa. A dọtakwara ndị inyom abụọ nke Devid n'agha, bụ Ahinoam nwaanyị Jezreel na Abigail nwunye Nebal onye Kamel. Devid wee nọọ na mkpa nke ukwuu, n'ihi na ndị ya sịrị ka ha were nkume tụgbuo ya. N'ihi na mkpụrụ obi
ndị ya niile dị ilu, nwoke ọbụla n'ihi ụmụ ya ndị ikom na n'ihi ụmụ ya ndị inyom. Ma Devid mere onwe ya ka ọ dị ike n'ime Jehova bụ Chineke ya. Devid wee sị Abiata bụ onye nchụaja bụ nwa Ahimelek, biko chịtara m efọd nso. Abiata wee chịta efọd ahụ nso n'ebe Devid nọ. Devid wee jụọ Jehova sị, ọ bụrụ na achọ m ụsụ a ndị na-apụnarị mmadụ ihe n'azụ, m ga-eru ha ahụ? Ọ sị achọọ, n'ihi na ị ghaghị iru ha ahụ, ị ghaghịkwa ịnapụta ha ihe niile. Devid wee jee, ya onwe ya na nnụ ndị ikom na ọgụ iri ndị soro ya bịaruo mmiri iyi Besua, ma ndị a na-ahapụ n'azụ guzoro n'ebe ahụ. Ma Devid na-achụ, ya onwe ya na nnụ ndị ikom, ma ọgụ ndị ikom iri guzoro n'azụ. Ndị ike gwụrụ nke ukwuu na ha apụghị ịgabiga mmiri iyi Besua. Ha wee hụta onye Ijipt n'ọhịa, kuru ya jekwuru Devid, nye ya achịcha orie. Ha wee mee ka ọ ṅụọ mmiri. Ha wee nye ya iberibe mbadamba fig na ụyọkọ abụọ nke mkpụrụ vaịn amịrị amị. O wee rie. Mmụọ ya wee laghachikwute ya n'ihi na o righị nri, ọ ṅụghịkwa mmiri ụbọchị 3 ehihie na abalị. Devid wee sị ya, onye nwe gị, olee ebe i si bịakwa? Ọ sị, nwa okorobịa Ijipt ka m bụ, m bụrụkwa otu nwoke bụ onye Amalek ohu. Onye nwe m wee hapụ m n'ihi na ha adịghị m ike ụbọchị 3 gara aga. Anyị onwe anyị madịrị na Negeb nke ndị Keret, madịkwa n'ala nke Juda nwere, madịkwa na Negeb nke Keleb. Anyị wee sure Ziklag n'ọkụ. Devid wee sị ya, ị ga-eme ka m rịdakwuru ụsụ ahụ ndị na-apụnarị mmadụ ihe? Ọ sị, were Chineke ṅụọrọ m iyi na ị gaghị eme ka m nwụọ, na ị gaghị emechibidokwa m nri n'aka onye nwe m. M ga-emekwa ka ị rịdakwuru ụsụ ahụ ndị na-apụnarị mmadụ ihe. O wee mee ka ọ rịda, ma lee, ha agbasawo n'ihu ala ahụ niile, na-eri ihe, na-aṅụkwa ihe ọṅụṅụ, na-emekwa emume n'ihi ihe nkwata ukwu niile nke ha kwatara n'ala ndị Filistia nọ n'ala Juda. Devid wee tigbuo ha site n'uhuruchi wee ruo anyasị echi ya. Ọ dịghịkwa otu nwoke n'ime ha wepụgoro onwe ya, ma ọ bụ nnu ụmụ okorobịa ndị nọkwasịrị na Kamel ha wee gbalaga. Devid wee napụta ihe niile Amalek chere. Devid napụtakwara ndị inyom ya abụọ. Ọ dịghịkwa ihe fọdụrụ ha iweghachi, ma ihe nta ma ihe ukwu, ma ụmụ ndị ikom ma ụmụ ndị inyom, ma ihe nkwata ma ihe ọbụla ha nwere n'onwe ha. Devid weghachiri ihe niile. Devid wee chịrị igwe ewu na atụrụ niile na igwe ehi. Ha dupụrụ ha n'ihu anụ ụlọ ndị a sị, nke a bụ ihe nkwata Devid. Devid wee bịakwute ọgụ ndị ikom 10 ahụ ndị ike gwụrụ nke ukwuu na ha apụghị ijeso Devid n'azụ, ndị ha mekwara ka ha nọdụ n'akụkụ mmiri Besua. Ha wee pụta izute Devid na izute ndị ya na ha nọ. Devid wee bịaruo ndị ahụ nso, jụọ ha ajụjụ banyere udo ha. Ndị ikom ọjọọ niile na ndị jọgburu onwe ha n'etiti ndị soro Devid wee jee wee zaa sị, n'ihi na ha esoghị anyị jee, anyị agaghị enyekwa ha ihe ọbụla n'ime ihe nkwata nke anyị napụtara, ma ọ bụghị inye nwoke ọbụla nwunye ya na ụmụ ya ka ha wee duru ha laa. Devid wee sị, ụmụnne m, ihe Jehova nyere anyị bụ onye debere anyị, nyekwa n'aka anyị ụsụ ahụ ndị na-apụnarị mmadụ ihe, ndị bịara imegide anyị. Unu agaghị ewere ihe ahụ mee otu a. Onye ga-egekwa unu ntị n'okwu a? N'ihi na dịka oke nke onye na-arịda n'agha si dị, otu a ka oke nke onye na-anọdụ n'akụkụ ihe anyị dị. Ha ga-ekekọ ha n'otu. O ruo site n'ụbọchị ahụ wee gaa n'ihu, na o doro ya ịbụ ụkpụrụ na ịbụ ikpe n'Izrel ruo taa. Devid wee bịaruo Ziklag, zigara ndị okenye Juda bụ ndị enyi ya ụfọdụ n'ime ihe nkwata sị, lee ihe ngọzi unu ga-enwe sitere n'ihe nketa nke ndị iro Jehova. O zigara ndị nọ na Betel, zigakwara ndị nọ na Ramọt nke Negeb, zigakwara ndị nọ na Jatia, zigakwara ndị nọ na Aroa, zigakwara ndị nọ na Sifmot, zigakwara ndị nọ na Eshtemoa, zigakwara ndị nọ na Raka, zigakwara ndị nọ n'obodo niile nke ndị Jerahmeel, zigakwara ndị nọ n'obodo niile nke ndị Kenite, zigakwara ndị nọ na Homa, zigakwara ndị nọ na Koashan, zigakwara ndị nọ na Atak, zigakwara ndị nọ na Hebron, zigakwa n'ebe niile ebe Devid onwe ya na ndị ikom ya na-ejegharị. Akwụkwọ mbụ nke Samuel isi nke 31. Ma ndị Filistia na-ebuso Izrel agha. Ndị ikom Izrel wee gbalaga n'ihu ndị Filistia, ha wee daa, bụrụ ndị egburegbu n'ugwu Gilboa. Ndị Filistia wee sosie Sọl na ụmụ ya ndị ikom ike. Ndị Filistia wee tigbuo Jonatan na Abinadab na Malkishua bụ ụmụ ndị ikom Sọl. Agha ahụ wee dị arọ megide Sọl. Ndị ọgba ụta wee hụta ya bụ ndị ikom chere ụta.
o wee na-egbu ya mgbu nke ukwuu site n'ịgba ụta nke ndị ọgba ụta. Sọl wee sị onye na-ebu ihe agha ya, mịpụta mma agha gị, were ya mapuo m ahụ, ka ndị a na-ebighị ugwu ghara ịbịa mapuo m ahụ wee kwa m emo. Ma onye na-ebu ihe agha ya ekweghị, n'ihi na ọ na-atụ egwu nke Sọl. Sọl wee were mma agha ya dakwasị ya. Onye na-ebu ihe agha ya wee hụ na Sọl anwụọ, ya onwe ya wee dakwasịkwa na mma agha ya, soro ya nwụọ. Sọl wee nwụọ, ya na ụmụ ya ndị ikom atọ, na onye na-ebu ihe agha ya, na ndị ikom ya niile n'otu n'ụbọchị ahụ. Ndị ikom Izrel ndị nọ n'ofe ọzọ ndagwurugwu ahụ na ndị nọ n'ofe Jọdan wee hụ na ndị ikom Izrel agbalagawo, hụkwa na Sọl na ụmụ ya ndị ikom anwụọ. Ha wee hapụ obodo niile ha gbalaga. Ndị Filistia wee bịa biri n'ime ha. O ruo n'echi ya, mgbe ndị Filistia bịara iyipụ ihe ndị e gburu egbu, na ha hụrụ Sọl na ụmụ ya ndị ikom atọ ka a tọgbọrọ n'ugwu Gilboa, ha wee bepụ isi ya, yipụ ihe agha ya, ziga n'ala ndị Filistia gburugburu izisa ozi ahụ n'ụlọ arụsị niile ha na n'etiti ndị ha. Ha wee dọba ihe agha ya n'ụlọ Ashtarọt, ma ha kpọgidere ozu ya na mgbidi Beshan. Ndị bi na Jebesh Gilead wee nụ ihe banyere ya, bụ ihe ndị Filistia mere Sọl. Ndị ikom niile bụ dimkpa wee bilie jee ije ogologo abalị ahụ niile si na mgbidi Beshan buru ozu Sọl na ozu ụmụ ya ndị ikom. Ha wee bịaruo Jebesh, surie ha ọkụ n'ebe ahụ. Ha wee chịrị ọkpụkpụ ha lie ha n'okpuru osisi tamarisk n'ime Jebesh buo ọnụ ụbọchị 7.